Secondly, unu afọ video Ezeogo. Ekwuru m ekwu, ekwuru m ekwu n'okwu a, okwu akwọ nwa n'azụ, okwu akwọ nkwọtọ nkwọ n'azụ. Mgbe a na-ayọ Fada Joy Enwebe, mechie ọnụ, mechie ọnụ. Aha gwa m unu na ha amara okwu butere osisi ya. Ịma ntị nwata ihe si ya mechie ọnụ. Everything niile emere Ebuka Obi accused of, there's no proof about it. There is no proof about it. I will borrow the word of Matthias. Ọ sị na sister si na ọ chọrọ na Ebuka Obi nọbe ya na ịnọdị ya, that na ebugo na ị nọrọ dị, why not isi Chukwu na reveal were gị afa the sister, if actually nnu si na ọ na-atụ asị? Okay, Chukwu reveal ele gị afa the sister, reveal ele gị ebe m, so that you could call the sister out, si ya na ama m onye dị otu a na ya afịa Ebuka Obi na ebe o mee na-asị. Kedu that spirit, like the word of Ezeogo use na David, ọ sị, kedu that Holy Spirit na-lead Fada Joy Enwebe that could not tell Ebube Muonso, tell Okunere, tell other priest? Ọ bụ sọsọ Fada Joy Enwebe ka agwala ya? Ọ bụrụ sọsọ Fada Joy Enwebe, ịmakwa na when that spirit spoke mgbe eme Jesus baptism, ọ sị, "This is my beloved son." Agwa everybody heard it, even devil heard it. That was why immediately emechara Jesus that baptism, gbam, his problem started, because na o nwere onye ọzọ mma ebe Jizọs nọ after anya na mme ya gbachara ọsọ na temple, make all those things ahụ niile. Ma mgbe esi Egypt nata, ejecha na temple, he lost in the temple, all those things. O nwerezi onye ọzọ ma ebe ọ nọ until that time John the Baptist mere ya baptism. So ebe that Holy Spirit gwa Fada Joy Enwebe, can't that the same spirit go into others ka ha makwa na yes, or spirit kwu at least mmadụ 7 5 and ekwu the same thing? That is when, that is the confirmation of it. Mmadụ 10 5 7 3, at least 3 4 a na-ekwu the same thing. Mana ihe niile Fada Joy Enwebe is to bring up this one, okponite ọnya, okponite ọnya. A na-ajụkwado ajụjụ. Ndị Catholic Church agbazi nkịtị, bishọp agbala nkịtị. A na-etetọsị mmadụ, a na-eteta onye ọzọ. Bishọp na-agba nkịtị, si nwoke ma release earlier statement nọ n'ozugo, because ọ ya afịa unu ahụ. Chukwunna m just saying, Chukwunna nye Ebuka Obi the grace na-ekwu n'okwu, because it will be very brutal n'okwu okwu mgbe ahụ statement a flywa. Mana everybody turn deaf ears, ka ya sị na ha anụghị Fada Joy Enwebe na-eme. Everybody turn deaf ears. But I'm just praying God ka Ebuka Obi ekwu n'okwu, because na mgbe ahụ okwu ya echange, the narrative ya echange. But then everybody ekopụ na gia ekwukwa n'okwu at least ka 100 days a na-ekwunye asa dị na nwoke okwu till akwụkwọ, till forever sef, till forever. Ka Chukwu na were aka ya n'ọlụ onwe ya ọgụ na n'ezie na this video ezugo mee kwunu nụ. Him on his behalf. And I've come to ask myself, does it mean that this man enweghị family? Who is this man that na ọ ya do so shameless and hard-hearted that na almost everybody not around him has resisted him? I repeat, almost everybody not around him has resisted him. Even those people who ordinarily should be celebrating what he's saying has also rebuked and resisted him. Now the question is, whose interest is he representing? Whose interest is he representing? If he says he's representing the interest of the Catholic Church, has he not said something enough that will draw everybody? Catholic Church is not a big, in fact, when it comes to denomination of churches in Nigeria, Catholic Church is not a small church that somebody can come and mess around with. I don't think that no way something do so hard within the Catholic Church for Catholic Church to handle that they can fail to handle it, because they have everything it takes to handle whatever that is they perceive to be their problem. Now, having said this, I don't know why somebody will come out shamelessly in a disgrace you. Now, before we continue, I want you to pray along with me. Say, "Father," say, "Father," say, "Father," say, "Father, anything that will make my destiny helper to ignore me the way Evangelist Ebuka Obi has been ignoring Father Nwebe Joy, I resist it in the mighty name of Jesus." You need to pray this prayer. Say, "Father, Anything that will make people to notice me and they will ignore me like Evangelist Ebuka Obi is ignoring Father Nwebe Joy like a log of wood, I resist it in the mighty name of Jesus. Anything that will make the Catholic community to ignore me like I don't exist, the way they have been doing to Father Nwebe Joy, I resist it. Anything that will make me to cry repeatedly for nothing, without people asking me, "Why are you crying?" like Father Nwebe Joy, I resist it in the mighty name of Jesus. Anything that will make me to come to the point where they will say, "You cannot shame the shameless," I resist it in the mighty name of Jesus. Continue to pray. Anything that will make you to be irrelevant among men, anything that will make you to be irrelevant spiritually and physically, anything that will make people to take you like a log of wood, like you don't exist, anything that will make people to disregard you like a heap of sand, resist it in your life in the mighty name of Jesus. There are people who indeed are so shameless that they don't look back. When I look at the utterances of that man, I can only say, "Who is this man?" Yes, Ekwunosi from Okpo. But sad enough, even J Park in this particular time, who ordinarily should be celebrating what he's saying, has even become shameless also. I mean, J Park in a way, ifele self ejidego J Park to the point that J Park came out openly. J Park came out openly to disassociate himself from that childish behavior. But sad enough, the man can akpagharị as if he thinks when you listen to him, he calls himself Stephen. He says he's fighting a particular cause I don't understand. Who sent him? Who mandated him? Eh? Why are there no more Catholic priests who are joining him in this particular fight to claim no? Why is it only him? Eh? You see, sometimes people na-eji out of jealousy and envy, out of jealousy and envy. Ị mara nna agwa ndị mmadụ, onye na-ewu mmadụ anya ọkụ amụhụ na ọ na-ewu anya ọkụ. But ka esi wee mana ị na-ewu anya ọkụ is that na anya ọkụ ahụ ya enugidewu, nujegu to the point of where you will be irrelevant. O ya enugidewu nujegu to the point where you will use your hand wee kụọ the final nail na akpati. And sometimes people don't even care. They will prefer to be lowered down 6 feet with that jealousy and envy, because usually jealousy and envy now an act of struggling to change what you cannot change, an act of refusing to accept what is obvious, an act of thinking you can measure up to where you don't belong, an act of saying, "No, I don't belong here," when actually that is where you belong, act of not comprehending what people has become. You think there is a supernatural force that can make you to change that thing. Of course you can't. In trying to change that thing, you will keep, yeah, diminishing your influence. You will keep losing your respect. You will keep disgracing yourself all around. Even family will resist you, friends will resist you, nature will even reject you, but you will persist because na anya ukwu ahụ emechisia na ntị hụ. You don't want to listen to the voice of reasoning. Some people now understand this fact when the condition has become so bad. Look at how a reverend father has lost his glory. People now refer to him, people now talk to him as a carnal man. That is the level where he has reduced himself. Imagine a Catholic priest coming out every day to discuss a man you say is a layman. How can a layman be giving you sleepless night more than the devil himself? Devil is even enjoying now, because to you now, the person in Afusi as a devil is Evangelist Ebuka Obi. How can you be more interested in rebelling against Evangelist Ebuka Obi more than the devil that we are up against? I am asking you, these days, Evangelist Ebuka Obi na-enye sleepless night more than the devil himself. Sometimes I don't know whether na this man, I see him as an old man. Ị I see him as an old man. Sometimes I wonder if that old man sit down to even reflect on things. You are moving extra mile. You are moving extra mile. Eh? You are giving, no, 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 no. Grace says it is not about giving him visibility. Sometimes people need to be shown where they belong. People needs to be shown their place. Otherwise, you will see a butterfly trying to call itself a bird. How else are you going to make that butterfly to know that it's a butterfly and it cannot fly above a certain limit, if not by putting them where they belong? So if he thinks he knows how to talk, I will tell him that there are people like us who can talk more than him. Imagine Evangelist Ebuka Obi. There is no word you have never used to demean him, but he is giving you a sleepless night. Look at a man who is in Ireland and people are celebrating him. Even reverend fathers are regarding him. Even reverend sisters in Ireland there are regarding him. In honor Nigeria, he and make a lot of noise. Every day, put on a social media, ị na-ebe akwa, ị na-ebe akwa, ị na-ebe akwa. The whole Catholic community has abandoned you. You have even labeled yourself Stephen. Continue to be Stephen in the mighty name of Jesus. I pray you don't end up like Stephen in the Bible. I pray you don't end up like Stephen in the Bible. You got to go. Continue to call yourself, eh, Stephen in this present day age. I know. Continue to call yourself Stephen. I pray you don't end up like Stephen. You got to go. Because you may actually be the first reverend father that will end up like Stephen, the first and last. Because nobody is willing and ready to dance this dance of shame in a dance. There are Catholic priests who have what it takes to call out Evangelist Ebuka Obi. Sad enough, they are not even doing that. They are not doing that. They are focusing in their ministries. They are facing these different important aspects of their call that needs their attention. And you are wasting time. Is it because you have about 17 or 20 members in your congregation? That is why you have so much time. You have so much time because your congregation, they are not even up to 25. So you will have so much time to move up and down, making videos here and there, moving around in people's houses in America, looking for somebody you are going to look at ala nwunye, ebe nwunye ya eyighị bra. You move around, you rush to to Father Mbaka's church because he gave you validation. The other day, Jerome Ogbonna mentioned your name. Today, you are mentioning Jerome Ogbonna's name. You are trying to recruit like minds. You are trying to recruit people who can come and join you in this dance of shame you are dancing, because I call it dance of shame. Very soon, even ụmụ nwanne you will begin to talk down on you. Very soon, ndị ụkpọbụ unu will not regard you as anybody again. They will see you as chaff. Because what you don't know is that go and check the life of all the people who has fought Evangelist Ebuka Obi. Go and check and see how the mighty among them has lost their glory. When you see people like Okunerere, when you see people like Ebube Muonso facing their ministry, turning their back on all this competition and all this, you think they don't know what they are doing? You think they don't know what they are doing? They said that when you fight grace, it is inevitable you must be disgraced. Yes, I wasn't the person who said that. So, men who are spiritual enough, who have inner eyes, who has inner eyes, always find a way to run away from fighting grace. Because that grace, ọbụlọngụ onye na-enye amala ahụ. Ịghọtago? Ọbụlọngụ onye na-enye amala ahụ. They understand the fact that the person who auctioned that grace is more powerful than that white he. Ịghọtago? He does not choose the qualified, but rather he qualifies the chosen. Or they choose who the qualified. He qualified the chosen. So if you think because you are wearing white, if you think because you are serving mass, if you think because you are carrying holy sacrament, it has made you to be superior among everybody, then I can tell you that God can raise anybody and use that person in such a way that you cannot even comprehend. You go? I don't know why you are so much attaching importance to doctrine, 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 doctrine. You should be a professor in Catholic doctrine. It seems like that is the only thing that is capable of taking you to heaven. It is only this doctrine. That is the only thing you can lay your hands on that will be the vehicle that will take you to heaven. I don't understand. You need help. What people don't understand is that you need help, and you need that help as soon as possible. You are becoming shameless day after day that you can come to Facebook, a reverend father like you, who has go and win souls, if you think that winning soul is easy. Often I hear people who say, "When has Christianity turned to a game of number?" So you is it a number that is good? How do people learn from you? What inspire people to come closer to you? If you don't have it, you don't have it. Yes. And if you have it, it will not be difficult for people to see it, even from far. That is why ndị ọcha ji ahapụ America, hapụ Europe, bịa na Lagos, ịbịa na Synagogue Church of All Nations. People can see it from far. You cannot force it. So if you are saying that Christianity is not about numbers, what is it all about? If Christianity is not about winning souls, then what is Christianity all about? I am asking you. Yes, if Christianity is not all about winning souls, what is Christianity all about? Can you ajụjụ? Because when they show you crowd, you say, "Is it about numbers?" Is it, what is it about? What is it about, Kanajo? How many people did Jesus Christ feed? 5,000 people. Why did they make mention of that 5,000? Why did they make mention of that 5,000? Why is it that he did not feed two people, three people, five people? Why did he come at all in this life, if it is not to come and win souls? Eh? Ka ife o ji wee sị na ọṅụ na-adị n'eluigwe maka otu mkpụrụ obi nke tọnụrụ. Kedu ife o ji wee sị na ọṅụ na-adị n'eluigwe because of ofu obi nke tọnụrụ? Ana m ajụ ajụjụ. So ọnwụ na ọṅụ nwere ike ịdụ n'eluigwe because of that one single soul repented, then what happened to 20 million souls? I am asking you, what happened to 20 million souls? Na ọ bụrụ na anyị enwe joy in heaven over one soul turn or return to God, what happens to 20 million out there that people are winning to God and people are winning to Christ? You want to go now? Let us even assume that that crowd does not qualify that you are going to heaven. Is it the white cassock you are wearing that will qualify you to go to heaven? Is it serving mass or lifting holy sacrament that will qualify you to go to heaven? Ana m ajụ gị ajụjụ. Ọ bụrụ na ị sịrị na crowd or whatever thing ị nwere, it cannot qualify you to go to heaven, wee na-ajụ, wearing white, bearing that title of a reverend father, serving mass, serving communion, lifting holy sacrament, does it qualify that you are going to heaven? I am asking you. Ụzọdigwe Chibuike, one more comment from you, you will be off this page. Try me. Drop one more comment. Let me send you to where you belong immediately. Ka m gosi gị ife game of numbers ya na-ekwu. You can't be the only onye ala nọ among how many people. You cannot be accommodated here. So drop one more comment again. Ndị ala. Efulefu mmadụ. Efulefu mmadụ dụkago. Fere ahụ eme ụnụ. Yeah? Every day you come to social media to come and discuss a boy who is doing a man who is doing wonderfully well. Who doesn't admire good things? Yeah? Who doesn't admire good things? Let me even carry you people along to maybe this man. Sometimes I don't like playing his videos because when I play his videos, I feel ashamed on his behalf. I feel ashamed on his behalf. Look at how people has risen up against Christianity. Look at how people has risen up against Christianity, fighting men of God left, right, and center. And the only challenge that Father Nwebe Joy sees in what is happening in this end time is Evangelist Ebuka Obi. He sees Evangelist Ebuka Obi to that obstacle that will make him to get into heaven. Imagine what people are doing on a daily basis. Matthias and his people every day are looking for a way to tell our people to stop going to church. Evangelist Ebuka Obi that has the capacity of keeping millions of people to Christ, leading them to Christ, making them to still remain Christians. You are trying to this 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 what I disapprove him, to disapprove him. So those millions of people that believe in Christ, that believe in Christianity through him, what is going to happen to them? What is going to happen to them? Sometimes these men I don't even know if they have thinking faculty. And when you talk to them, people will think na ị na-ekwu alụ. Ịchọghị ịkwanyere onwe ugwu, people will disrespect you and give you a dosage of it. Yes, you may be older than Evangelist Ebuka Obi na age, but when it comes to ministry, or if our grandfather call to you, you should know that. If our grandfather call to you, even some reverend fathers who are more older than you in ministry, for that grace, and they recognize that grace. Even some reverend fathers, are those not reverend fathers that we are seeing? Are you more powerful, more grounded in ministry than Father Ebube Muonso and Father Okunerere? I am asking you, are you more grounded in ministry? Are you more Catholic? Are you more priest? Are you even more grounded in that priesthood than Father Okunerere? That Father Okunerere can drive how many miles away to Ngopala to go and help and support a brother. What is it you have seen that Father Okunerere has not seen? I'm asking you, what is it that God opened your eyes to see in the ministry of Evangelist Ebuka Obi that he could not open the eyes of Father Okunerere to see? What exactly are you trying to form? What are you forming? What are you forming? Eh? What are you forming? Who are you even when it ekwu Catholic Church? Who are you? Onye ka ị bụ? Who knows you? Without this Evangelist Ebuka Obi something, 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 will I even know who Father Webejoy is? Tell me one reason why I should know you. Ka mmadụ ananụ ndị fada niile nọ na Nnewi na ndị fada niile na around me, o wee ọrụ ngụ onye mma ama. Why should I know you? What can you ijugo onwe question? Minus Evangelist Ebuka Obi, there is one good reason why you should be appreciative. You should appreciate Evangelist Ebuka Obi morning, afternoon, night, which is what? He is making you to be relevant, but in a bad way. Yes, appreciate him for making you to be relevant, but you should be worried that you are being relevant in a wrong way. Ịghọtago? Ka m gbaa fan. Ịghọtago? Appreciate him for the fact that he is making you, you are trying to be relevant through him, but you should be worried that you are being relevant in a wrong way. I'm very sorry. Yeah? From somebody, Igbo channels, I think I'm going to run this program through your page because somebody tagged him to this video and I saw this video now your page. So we are going to run this program through your page, Igbo channels. You want to go? Yeah? I watched the video. I was so ashamed of myself. I was so ashamed of myself. Yeah? There were so many hierarchies in the Catholic Church. They are not saying anything. You are running church or church or church. You know, church or church or church. You know, disgrace you. Even your fellow priests are rejecting you. Even the Catholic faithfuls are rejecting you. People around you na afụzi you ka leprosy. Still, amadu onye ohi ji ọdụ owere obi na-apị mbazụ. After this dance of shame you danced before, Enakpuo, not until Elijah Enugu gave you another validation. You jumped out. The other day you went there. You okay, malo. To next year, Ichi Kwokwe say, "I went to Enugu. Elijah Enugu gave me 5 million," without saying anything. You have turned yourself to a corporate beggar. Yeah? Begging money around, begging money around from Catholic priests. Yet you are saying you don't need money. You don't need money. The reverend father you said that gave you 10 million the other time, you could have thrown that money away since you don't need it. Since you don't need that money, he can throw that money away. You are becoming bitter day by day. You are diminishing your respect. People are seeing you less. People are seeing you less. Yeah? You are reducing your integrity. You are reducing your honor. You are becoming too relevant to people. Who are you trying to impress? Did Evangelist Ebuka Obi do anything to you? Has he ever called your name? Has he ever responded to you direct? If you say he is calling out reverend fathers, show me five videos where he has called out reverend fathers in the entire of his ministry. Show me five videos. I want to see five videos that is making you to be talking cho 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 cho. And are you the only reverend father I follow? Go to the time he went to America. Go to this time, Ghana Island. You see reverend fathers who came there. You see reverend sisters who came there. There are so many Catholic priests and sisters that are friendly with Evangelist Ebuka Obi. Why are they not feeling the same way you are feeling? What is it that you hold against him personal that you cannot let go? Eh? Why have you decided not n'isi Ebuka? If you want Evangelist Ebuka Obi to end your ministry as a priest, is that what you want? It is going to happen. Look at the other day, Jerome Ogbonna Abaha ba ba ba. Look at what is happening to him now. Eh? Check your life. Are you peaceful? Like Enolu now. Are you peaceful? I am asking you. Gwa onwe gị eziokwu. Since you started making Evangelist Ebuka Obi your case, are you living a peaceful life? If you ask yourself this question, your ability to answer this question will help you a lot. Look at how unpeaceful you have become. Look at how you are wrestling and fighting with the unseen forces. It is at least better if you know what you are up against, if you know what you are fighting. But what if you don't know what you are fighting? What if you don't know what you are fighting? Eh? You are fighting for nothing. You are fighting, but you can't even tell that, look at who I'm fighting with. Because the guy in Anusogo has reduced you to chaff. You have reduced yourself to chaff. You did it yourself. You are fighting against the forces that you cannot even see. You are fighting against the forces that you cannot even see. The moment Jerome Ogbonna balo, oh, wahala, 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 olejiri, the next minute ọ commit go blunder. Ya na ndebe ha akpọtụwana. O tenderga apology and it has started. It has started. Yeah? It has started. Look at how you have just lost the peace in will by yourself. You lost the peace. You decided with your own hands to throw away the peace in Welu because you want to go, and where will you even start to do competition with Evangelist Ebuka Obi? Nwoke gagolu far. Nwoke nwoke nọzi ọdụ ka, and if not because he's just decided to be loyal to the Catholic Church, well, do you think he needs you? He doesn't need you. He doesn't need you. Evangelist Ebuka Obi chọọ taa echi niile ọkpọdowe Virgin Mary afa, kpọba sọ Jesus Christ afa, ọ ka ya enwe members. Not even one person is even going to go away from his ministry. If he decide tomorrow to say, "I'm not a Catholic anymore," you think he's going to lose anything? He's not going to lose anything, my dear. He can't even lose anything. Ekwuzina na oji Catholic were get away. What people are seeing there is the face of God and not the face of anybody. Let me tell you, o decide there tomorrow to say, I don't want to be Catholic anymore," he's not going to lose any kpakam. Am I a Catholic? What makes you believe that not only Catholics na-eje ebe a? Do you know how many non-Catholics that are going there? Eh? Ana m ajụ gị ajụjụ. O decide echi niile, "I don't want to be a Catholic anymore," he is not going to lose anything. Stop deceiving yourself. Stop deceiving yourself. You are misleading yourself. It is only him who knows the covenant o nwere o ji wee decide ya to remain in the Catholic Church. Stop deceiving yourself. Stop deceiving yourself. Yeah? Now look at why I say that somebody is becoming shameless day by day. Somebody is dancing this dance of shame day by day. Somebody is losing relevance day by day. Before, amarọdụ nna nwere isi nkwọcha, but ife ọ na-eme na Facebook emego isi nkwọcha edu so obvious to anybody. And I am made to understand that ebe a isi nkwọcha si wepụ, ebe a ka brain si wepụ, ebe a ka ụbụrụ si wepụ, because if you go down to his previous photos, if you go back to his previous photos, ịfụ na ntutu dị ebe a. Kedu ife suddenly chop up all the hairs dị ya n'isi? Can you tell me why suddenly he started developing bad hair? What is that if not bitterness? Na oge ọ na-eri onwe gị igbugbu, oge ọ na-atụ onwe gị, oge ọ na-asụ onwe gị ka ji abana, oge ọ na-anụso onwe gị ọgụ. Why nobody is fighting you? Nobody is fighting you. You should be ashamed of yourself. Honestly, I'm not saying it ihe makwuru onye ọmụ ka a na-agwa. You should be ashamed of yourself. Okwu ahụ a na-asụ anyanwụ mmadụ ekwu, and nya ka m na-agwa kịta, nya ka m na-agwa, okwu ahụ a na-asụ anya mmadụ ya ekwu. Ịghọtago? Now listen, ka unu mfe ife mmadụ nwụrụ mmiri ala nne ihe, mmadụ nwụrụ mmiri ala nne ihe si na na n'ọnwụ nwa afọ Igbo azụrụ ọfụma. Nya So sad na ọ sị kwururu n'ọnwa onye Anambra State. I feel so ashamed hearing na onye Anambra State ka ọ wụ. Gee ntị ka ịnụ ife dimkpa mmadụ nọ na Facebook na-akọ. You are building those castles for Ngwere na Ọchịcha na Oke. You are building those castles for Ngwere na Ụchụcha na Oke. Come next end of 100 days fasting, we are going to show you what Ngwere na Ụchụcha na Oke wụ. Come next ending of 100 days fasting, we are going to show you ife Ngwere na Ụchụcha na Oke wụ. Today, TB Joshua is no more. Does it bring an end to what is happening in Synagogue Church of All Nation? I am asking you. Eh? Ana m ajụ gị ajụjụ. Today, TB Joshua is no more. Did it bring an end to ife Chineke ji ndị mmadụ alụ na Synagogue Church? Evangelist Ebuka Obi on Sunday anọrọ na Zion ground. He went to Ireland, which is today. Does it bring an end that na enwere program on Sunday there? I have seen some Sundays where he is not there. Who told you that after Evangelist Ebuka Obi that it will be the end of Zion ministry? Who told you that? Who told you that after Evangelist Ebuka Obi it will bring the end of Zion ministry? Synagogue Church of All Nations today or endigo ọkwa nkịta arị ka nke nwe ife mewere ebe a. Eh? Ugboro one ka count go Sundays ebe Evangelist Ebuka Obi anọghị on seat? How many open heaven ka Evangelist Ebuka Obi ahụ eme? Ee, Brother Shigbo na-eme yet ebi ebe ahụ mmadụ eju ebe niile, people anọrọkwa di ya na-eclaim. What people are after is the grace that is on that Zion ground. That grace is already there working for people. Ọnya wofife mahụ. So what do you mean by na ife ahụ ọ na-alụ wo ngwere na ụchụcha na oke? Fada na-akọ ọnụ, fada na-akụ asịrị, fada ile mgba. Maka ịlụ nwaanyị and enukwu ịma mmụta nwa. Ngwa n'elu ịfụrụ ya, ịnụhụ nwaanyị and ịnụkwuo ya amụta nwa. Have you seen? Yeah? Na ife ahụ ị na-alụ wụ ngwere, ụchụcha na oke ka ị na-alụrụ ya. One, number two, na ịnụhụ nwaanyị and na ịnụkwuo na ya amụta nwa. Look at ife fada si n'ọnụ ya ekwu. Look at ife fada onye siri n'ọkpụrụ onwe fada, fada, fada nsị na ahụrụ. Look at ife onye siri n'ọkpụrụ onwe fada nsị na ahụrụ si n'ọnụ ekwu. Ikwu okwu, ndị mmadụ asịghị nwaanyị iji agwa fada okwu like that. Chineke kpọkwa ya ọkụ ebe a. Chineke kpọọ ya ọkụ dị ya ka nna ekwu. Chukwu kpọkwa ya ọkụ. Eh? Na ọnụọ na ọ ya amụta nwa, onye ka ewu iwu Chukwu? Help do onwe you, help yourself. Look at you, you have lost it completely. Oh, every day na brag anyị, you have been in ministry for 10 years, you have been in ministry for 15 years. For 10 15 years you know in ministry, you have only managed to convert 20 22 souls to Christ. Those are the people na-abịa every day a na-akụ ịgba ha na-ama n'elu. 22 in one year, ị na-convert one soul in one year. Only one person na-ebelieve na your call in one year. Up to 22 years or 22 people. Did I not post it the other day? Did people not see it? You think you are relevant anywhere? Who are you to determine the fate of Evangelist Ebuka Obi? Who gave you that power to determine the fate of Evangelist Ebuka Obi? Who gave you that power? Eh? Determine, go do your own fate first. Help yourself. Onye ayịyọ ị na-epiogharị piom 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 na Amerịka jee na-enyo ike n'ala ndị mmadụ ebe ị na-eje ayị ego. Onye ịbatara ube ọjụ na onye enyeghị ego, inye oyi ike nye ala nwunye pụọ. Onye ịbatara ube ọjụ na onye enyeghị ego, inye ike nwunye nye ala nwunye wee pụọ. Ịpụ ije na-akọrọ ndị mmadụ. All because of na ndị Amerịka e reject go ọnya ka iji wepụta na Facebook na ọ na Facebook kpọọ ha akwụna, na ọ na Facebook kpọọ ha akwụna akwụna, kwuo na ụmụ ha ya ana n'iyi. That is where you have reduced yourself. Yeah? Yeah? That is how you have reduced yourself. Continue listening. N'elu mgbe a ga-eji ma na ihe ụgwọ ọrụ ọbụla mmadụ, ihe ọbụla mmadụ na-eme nwere ụgwọ ije n'ọba ike aka gaa ṅụọ. So you are joking, and time for us to be serious and rebuke you, because eze ka esi bịa onye dakapụta ọsị na Catholic Church oyuzuo na manipulate in deception esi na Nwetagoro ife ya na Catholic Church ya. Everyday Catholic Church, Catholic Church, Catholic Church. Yeah? Catholic Church elu, Catholic Church ada. Yeah? Ọdụzie ka ya sị na Ọdụzie ka ya sị na the only, ọdụzie ka ya sị na the only thing ụfọdụ n'ime ha dị interested na is defending and fighting for Catholic Church and not for Christ. Yeah? Every day, Catholic Church this, Catholic Church that, Catholic Church this, Catholic Church that. Ewe njuzieri sị, mgbe Bible sịrị, "Where two or three are gathered," o mention Catholic Church? Eh? Mgbe ọ sịrị gị, "When two or three are gathered," nọ nọ n'ime ha, nọ nọ in their midst, did he mention Catholic Church in particular? Ana m ajụ ajụjụ. Eh? Mgbe ọ sịrị, "Where two or three are gathered," nọ nọ in their midst, o nwere chọọchị o mentionụrụ? Iwu ili o nwere ebe ọ gwara not a particular church dị etu a wife ya lead to Christ? In all the places ị gụgoro Bible, o nwere ebe o mentionụrụ sị not just by this church ka ị ga-esi wee bịa eluigwe? Ana m ajụ gị ajụjụ. So why is it every day mmadụ, instead of somebody fighting for God, instead of somebody fighting for Christ, you are fighting for the Catholic Church? Matthias is not against Catholic Church. Matthias is against that very foundation of Christianity you are standing on. Matthias is up against ndị ụka. Ọ sịrị na ndị ụka ya ana. Matthias asụghọwụ na ndị Katọlik ya ana. Matthias asụghọwụ na ndị Pentecostal ya ana. Matthias asụghọwụ na ndị Anglican ya ana. Ife Matthias gwara ha owu na ụka ya ana, that they are going back to their root. You are disregarding somebody who is against your Christian faith, your foundation at which you are standing as a priest. If Matthias succeed in chasing ndị ụka away from an Igbo or from Nigeria, where will you practice as a priest? I am asking you, where will you practice as a priest? Onye unu ị na-agba ọkụ, ọ na-achụ oke. Ịghara ana ịzọwa ute, ịzọtazi ute, ebee ka ị ya atụ? Eh? Why are you always against Evangelist Ebuka Obi? Eh? Matthias is against the very foundation you are standing. You are disregarding him. Or make him meaning, oh, every morning, Catholic Church, Catholic Church, Catholic Church, Catholic Church. Instead of fighting for Christ, Matthias na akpa afa na ediminu na na ekwu ife, you are fighting for Catholic Church. Yeah? Ekwuo na ifele na-eme mmadụ, mmadụ asị na ọgụnụ. Idu shameless, honestly. You are shameless. Catholic Church na ndị denomination na Muslim o, even ndị omenala, ama m ha mere ndị omenala ịkpọgoro eji isi akpọ ndị fada everyday, ndị fada, ndị Ị nọghọ na Facebook. Ọ na ị nọ na Facebook, ihe ama na ife nwoke menwuru na ife nwoke menwuru ka nte ya iche na ife ị na-epiugharị eji afọ Evangelist Ebuka Obi seek unnecessary validation. Nwoke do out, nwoke kpu ọkụ ebe niile. Ọ bụrụ sọ egwu ahụ atụ, call Matthias out one day na ịma na ịkara aka. One day, make video against them two or three times. Evangelist Ebuka Obi ekwuo na menu menu nwoke ekwu n'ọkụ. Eh, everyday ndị fada, video one dịka onye na-alụ maka ndị fada, ugboro one o kwuru maka n'ọnwụ virgin na o metụgbo nwaanyị aka, ugboro one ka o metụrụ ndị fada aka, assemble ọrụ videos okwugolu ebe o make reference to father or ifa or sister. Ihe weta nwuru m video 5 in the whole of his time as a minister. Why is this man trying to prove a necessary point that is not there? Fada ihe ama ama nnu imegoro invite ka ha bịa bugharịa ọfọ ha. Ama ha many Muslim imam ịkpọgoro ka ha bịa megide, ha bịa bugharịa ife ha nwere. Ndị Muslim enweghị ibe n'onye ị na-enye disclaimer. Ebuka Obi remain a Catholic, but that ministry remain ya. Change enu elu na ebe a na-ekara aka, ị na-enyegharị mkpọtụ ọhụ priest ka ewu. Change enu elu ịmakwụsị isi Evangelist Ebuka Obi kwuru Ebuka Obi remain a Catholic. Change it na ịma na ịkara aka ọkwa ịchọ ka igosi anyị n'igwe power. Change na Evangelist Ebuka Obi will no more be a Catholic. Ọkwa ọdụ beyond you. Ị na-akwụgharị ọkwa ọdụ beyond you, ọdụ beyond you. Change it if you can. Ị nọrọkwa na-enye ọkwa iwu a priest, iwu iwu agbara iwu ngwa owu Holy Spirit. Onye ikwuru ya anọ ya anọ, onye ikwu na ọ ya anọ ya anọ. Ngwa mee ya, deal with it. You cannot deal with it. Even as a Catholic priest, he is still 100 times more powerful and relevant. Contributing more than you to the Catholic Church. Onye ma na ime, onye ma na ime, ịghọtago? Asịgo na dọwalụ ịmụhụ na ọ dọwa nsogbu adị, ịdọwalụ nkwọ Nnewi, mana ofu ofu onye azụ afịa. Ee, ana m ajụ gị ajụjụ, na-ajụkwa gị, ịza nya mapụ iwe ebe isi i decide laụcha ụla teta. Ee, wee laụcha ụla wee teta, ee, wee decide ya na ịbịa na-eto onwe gị ule ka ị chọrọ ideto onwe gị ule. Anyị ga-enyere ya aka kịta. Ịmalụ na ịkara aka ọkwa tiri disclaimer, "I remain a Catholic." Ngwa, mee ya ka ọ ghara i remain a Catholic, ka anyị wee mara onye nwere na Catholic Church. Ọkwa ngwa nwe Catholic Church, we want you to show us who you are as a Catholic. Eh, ịkpagharị, ị na-ebu ụrịa everyday, na-ebu ụrịa, na-etegharị onwe ule na Facebook. You are fighting for the Catholic Church. What the devil does is not even your concern. You are only interested in what Evangelist Ebuka Obi said about Catholic. There were so many Catholics who founded the ministry. Brother Jerome, for instance. Ee, ka o patronize ya Jerome, because Jerome ekwuo n'okwu ụbọchị a, ka o patronize ya Jerome tata efuru ya psychology, ka ọ dọpụtakwuo Jerome. Jerome ekwugo ofu okwu na-akpuo, ọ chọọ ka ọ dọpụta Jerome ọfụma ọfụma. "Brother Jerome is this," ka ọ validate ye Jerome, ka Jerome wee nwee ike wee pụtakwuo mọ. Ee, ọ ife ọ na-eme otu ị nọ nawara Ebube Mmụọ Nsọ, Ebube Mmụọ Nsọ na-enwe ndu kịta ọfụna pastor na brother Jerome ekwuo n'okwu, ọ chọọ ka ọ dọpụta Jerome ọfụma kịta. Ee, ọ chọọ ka ọ dọpụta Jerome ọfụma. And they will isi, they put you all through all the rigors and all the tests. Nsogbu adịghọ. Ọ pass ya, bishop nye ya approval. Nsogbu adịghọ. Fada na-ejezi ebe a na-enyere aka. Biko nụ, ka m jụọ na ajụjụ: is it man that approve or is God that approve? Ana m ajụ nụrụ ajụjụ: is it man that approves or is it God that approves? Okay, God's approval and man's approval, which one it comes first? Okay, thirdly, will you rather disobey God and respect man, or will you rather disrespect man and obey God? Ability for you to answer this question is what makes you an intelligent priest. Are you working in this life for man's approval or for God's approval? Will you rather disobey man and respect God? Ka ye disrespect God and obey man? Are you working for man validation or for God's validation? Answer this question. Answer this question. Ọsịsọ. Na-ebu Blessed Sacrament, because ọrụ a ndị fada nwa rụsi ya, e nwere thousands of lay evangelizers a na commission n'Iselukwu every year, and ndị fada na-enyefa chance, ndị dịka Gibson. Inwe choice, sị na ndị fada na-enye ha choice. Inwe choice, onye ka enwe si na ngụ ya enye mmadụ choice? Ọ ife aka unu ji ahapụ for so many talent ndị mmadụ nwere n'ime chọọchị nwụọ, because you want to seek unnecessary power enweghị isi. A ma ajụghị ajụjụ, a lot of people give to ha nwere anwụọ na n'ime ha n'ime chọọchị. Then ụfọdụ ndị sịrị na ụfọdụ ndị sịrị na ha ekwetaghịzi ụna ama na anụsa ha ọgụ. The other day I saw a video where Father Igbemonso was saying that na ife akarịa or hapụ the Catholic Church, he will leave the church. It is because of the humiliation of trying to make somebody to obey man instead of God. Eh? Onya, it is because of this kind of thing of trying to make man to come where God should be in the ministry. It is God who appoint and not man. You what I go? It is God who appoint and not man. That is why Father Okunere ji wee kwuo last time, say that no ya hapụ, because you people are not allowing him to perform the way he should. Eh? Ezefa asọgwafa team of egwu ha ha ji n'ume anụ aka nkụ. Doo ndị niile a ha na-akpọ, mmadụ one n'ime ha ka ụnụ ma? Ndị niile ọ kpọsasịrị afa, mmadụ one n'ime ha ka ụnụ ma? This man the lost with the touch of the reality. This man, ọdọ nke onwe ya na na-emekọ ife o. Ọdọ nke onwe ya na na-emekọ ife, ọ naghị agbakwuru gburugburu. Ụbọchị Evangelist Ebuka Obi decide to roar like a lion that he is. That will be the day your career as a priest will be over. Ọkwa nna ha agwaghị ịchọghị ịnụ na ife ị na-agba kwụrụ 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 kwụrụ, ị na-akpọ afa ndị mmadụ amaghọ. Good enough, they may be doing wonders in their own area, but we are talking about Evangelist Ebuka Obi. We are talking about Evangelist Ebuka Obi. Nwoke akarịgo ugwu na-amị amị, ndị dị ka ya na-ejezi emepe chọọchị. Yes, for the fact that no ka jụrụ na ọ ya eje mepe church, because you know that na o mepe church, he will still do better. He will not lose anything. He will even have opportunity to perform, to do even more better than he's doing now. The fact that he is not doing a lot of things he's doing now is still because he still considers himself a Catholic. Ọ ka nwere somewhere Catholic doctrine ka na-ejide here and there. Any day he decide to move out of the Catholic Church, he will do more. He will do more. That time o mepe church, bido mepeziwe branches. Ndị o mepe branch na America, ndị Catholic nọ na America agwụ. Ịma ife a na-agwa, o mepe branch na Nnewi, ndị Catholic nọ na Nnewi ka ụzọ ịbụa. Ihe aghọta ife a na-agwa. So you should be even grateful to him. You should be grateful to him that he's not even leaving the church. Shouldn't you be grateful to him that he's not leaving the church? He is still ascribing whatever he has begun to today to the Catholic faith. That is, it should be commendable to him. A man like him do so selfish, he will like to pull out. O nwere ife nwoke ka na-achọ achọ. Eh? O nwere ife nwoke ka na-achọ achọ, ife ndị mmadụ na-eji ebe ahụ, face of God ka a na-eje seek. Ịghọtago? Na-enyere nzukọ aka in apostolic communion a na-arụ ọrụ. Ọ bụghị ịbịa zụrụ nke gị, ị nọrọ under the obedience of anybody. Ị nakwa bụrụ Blessed Sacrament, you will suffer. Ịtaba na n'afụfụ ataba. Mara ụwa agụrụ ebe a na Biko, na ife abatakwa ebe joy dọwụ ndụ nwoke. Ịtaba na afụfụ ataba, ị na-asị Evangelist Ebuka Obi, you will suffer. Ịtabara na afụfụ ataba na elu ka isi wee kwụrụ ọtọ na-ata, na-ata so na-ebuso n'isi n'isi, na-ata n'afọ n'afọ, o gosibụrụ na ị na-ata ahụfụ. If you want to see what epitome of suffering, go and look at Father Webe. Is it not only onye ala that talks to himself? You gotta go. Is it not only onye ala that talks to himself? Yeah? Ị na-ata afụfụ. Yeah? Ị na-ata afụfụ, ị na-asị na mmadụ ya ata afụfụ. Have one minute or one second to reflect and look at your life. Ị mara na ị na-ata afụfụ ka ọ na ata afụfụ. Yeah? It's all about this one is not ebe a na-abịa achụ ego ma gị ma ejima gị, because onweghị, I'm not cursing you. No, ihe ị na-eme abụrụ na abụmọnụ already nyere gị. N'elu. Ị na-azọnye ụkwụ na-atụghị egwu o meghị n'ọnụ, ịkpọ ndị fada ịtụ azụ ejide gị, kpọ ndị fada orugbo esikwa na azụ jegobidekwa ndị fada. Ndị ya si isi obi ekurukwu n'okwu. Ndị ya si isi obi wokpuru enwe ife obere ekurukwu n'okwu nwa obere oge kịta. Fada Shigbo ekola agba okwu nke Chineke akụza ya nwa okpuru eze kata na mgbọ ike agwụgo. Chineke, Chineke, onye abụrụ ọnụ na-achọ ndị abụrụ ọnụ. Ịchọ ọnụ ndị abụrụ ọnụ, ije na association of ndị ibe ndị abụrụ ọnụ, iru ebe ahụ ndị abụrụ ọnụ. You can see a man going places. You can see a man that God is taking to places. Ise na abụrụ ya ọnụ. If you are operating under that curse nọ n'isi, you will know, because that curse will be a barrier. There is no curse karịrị Fada Nwebe ịdọ n'ofu ebe na-agbagharị. You have never created impact anywhere, none. You have not added anything to the Catholic Church. You have not added anything to your community n'Ukpo. You have not added anything to an Igbo. In fact, as far as an Igbo to concern, you are insignificant. People like Father Chidoruoha are not even talking. Yeah? Oh no, Father Chidoruo na-ekwu ife, I should be worried. Yeah? Even Elijah Enugu is not even vibrating like you are doing. Even Elijah Enugu, only Elijah Enugu na-ekwu ife a ka m na-emelu this video. You will see more people coming out to talk, but you, that is to show you how irrelevant you are. Yeah? You want to go? That is to show you how insignificant you are. It is curse on itself, but you are not seeing it. Ọdụ ka ya sị na the cost in your ministry that in 20 in 10 15 years of your ministry, you couldn't even convert up to 50 souls to Christ. Ọ bụrụ na a businessman ka ewu mee na business 10 to 15 years, you should start looking for what is the problem. Is this my call? Is this my call? If this is truly your call and not my mama say I must be a priest, my papa say I must be a priest, eh? You should have look at Ebube Muonso. Look at even Elijah Enugu. Elijah Enugu na-ekwu ife akịta ya sị oke na Elijah Enugu etigo ọkpọ sa aka. At least ị na address Elijah Enugu, you cannot take away the fact that the man has done, in fact na the man emechago ife niile mmadụ nidiri ime ebe. Ịghọtago? If not for anything, onye ahụ suppose ziri ọnọdụ tata, the upcoming ministers and then celebrate zie. Ịghọtago? If not that na nọ na-eme anọkọtakwa, some people anọkọta onye a na-ekiri ekiri adọrọ mma ikpo ntụ. Ịghọtago? Ịfụ na ọdụkọ somebody dụka Elijah Enugu ka agụrụ egwu a na onye a na-ekiri ekiri adọrọ mma ikpo ntụ. Ee, ọdọrọ mma ikpo ntụ, mana mgbe onye a na-ekiri ekiri nọkọtakwaziri bi ikpo ntụ, ọ naghị afụ na ndị mmadụ na-address Elijah Enugu. Ifo ka esi address Elijah Enugu, onye na-address ife niile Mathias kwuru okwu ugboro ka Mathias kpọrọ afa ya. That is to show how insignificant. If even Matthias can forget your name, ọ na Matthias na-echefu afa gị upon how relevant ị na-eche na-edo. Ifụrụ na abụmọnụ ahụ dị real, abụmọnụ ahụ dị real. Ịghọtago? Abụmọnụ ahụ dị real. Don't go and start trying to fix in the caliber where Elijah Enugu fix onwe, because Elijah Enugu has seen it all. Elijah Enugu agago omega ife niile a na-eme eme na the only reality ọ na-efeluzi accept wụ na na egwu akarịgo ye. He is failing to accept the fact that that mantle na another person ji right now, and if he need imewu ịsupport onye a ka onye a wee nwee ike celebrate. That is the only reality o feluru accept. Ọdụ ngụnwa nọ na anụ ụkpọrọ, ịnọ na desert na-eti mkpu, onye ya anụ ife ị na-ekwu? Ọha mmiri ka ị nwere ike mmadụ, ọha ịnyịnya ibu ka ị nwere iji wee bupụta mmadụ na desert. Onwe otu mkpụrụ ife ị nwere iji capable of onye bata na desert ahụ ịbịa n'ife ị na-ekwu ka ị were wee nyere ya aka wee pụta na that desert. Ee, makwa na ebe ị nọ na ministry na ọdụ ka ị nọ na desert, ịdụ ka onye nọ na desert, ịdụ ka onye nọ na desert. Ee, ị na-ekwu okwu curse, a na-ekwu okwu curse, isoro ndị mmadụ na-ekwu okwu curse. Look at you, onye abụmọnụ dị written over. Issue with their bishop and their congregation. You na-use Ịnụ ife okwuru, ịnụ ife okwuru ebe a. that you will suffer. Ịnụ ife okwuru ebe a na Evangelist Ebuka Obi na-eje ego ndị fada nwere issues with their bishops and their congregation, ọ na-eyuzu fa. So na onwere ndị fada na-enwe bishop na-enwe issue with their bishops and their congregation. So na onwere ndị fada na-enwe issues with their bishops and their congregation. The other day, a reverend father talked about mgbe enyelu Elijah Enugu suspension ka ọgụnụ kpoje ya na ọrụ ka ọ debe. Catholic faithfuls demonstrated against the decision of the bishop. Ya afụ fada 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 nwa ebe a ebe ọ ya apụta bịa kwuo okwu, o mechie ọnụ na kpuo because na fada yi akwa white, immunity cover ya. Efuru ya, he is talking about obedience. He is talking about obedience and being loyal to the ministry. Yet when bishop, who is seen to be the highest office in the hierarchy as far as Catholic Church is concerned na Nigeria or n'Enugu diocese ya, wee nye instruction that this is what is going to happen, other Catholic faithfuls came together and demonstrated against the order of the bishop. He did not see it as disobedience. He did not see it as anything. Yeah? Ịghọtago? Imagine, ọ dị very bad. So onye machara na o nwere ndị fada nwere problem with their bishops, kedu ife with the cause of that problem ha nwere with their bishops? Eh? So na ife a zuru ụwa ọnụ. Eh? Anyị gaba. Ị ga-atagide ahụhụ n'ụwa a. Ihe ife ndị mmadụ amaghị na ahụ chere ihe ị na-egbu ewu, all those crowd not glory. Ana m Joy na-agwa gị ya. Onye ka ewe egwu Evangelist Ebuka Obi ife glory wo na enu ngonwa, a man operating from the desert. You are talking about glory. Ka nnukwu glory ahụ n'ọnụ ọzọ ka mma na experience dan ife a na-akpọ glory. Iche na iyiri akwa akwa iyi na-akwụgharị, experience dan ife a na-akpọ glory. A na-ekwu okwu glory, na-ekwu n'Enugu, a na-ekwu okwu glory, na-ekwu iche na ife ị na-eme ewu glory. Na-eme ekpere in this life ka ị experience ya one quarter of the glory Evangelist Ebuka Obi experience go n'ụwa ga. Na-eme ekpere. I won't continue to remind you how you are suffering. If you say you are not suffering, God will go na Chukwu. If I continue to remind you how much you are suffering, ọ dịka ya sị na m na-emeke matter do worse. Ụkpana na-ele ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake ahụ ma ahụ mma ahụ mara gị mma. In the name of the Lord God, whom you are ridiculing with all the manipulations you are using. So, especially people non-denominational, ije ire njitekwa ndị omenala nwere abịa bugharị ọfụma bụ ị na-eyuzukarị chọọchị na with every amount of means no abụ onye akeji one day furu dị ofu ebe jekute ofu bishọp Catholic. Ọ ya eme one day ka egi si maa na ife na-achọ ime ị na-abịa na notion ụbọchị a ya eme 100 days, a ya emechi 100 days fasting nke this time na ndị bishọp agha abịa nke egi ọ dịkwa ka ị na ọ dịkwa ka ị na-afụchara nwa obere a sị elewe onye ado jekute ndị bishọp ya ka isi wee mara na this 100 days crusade a na-achọ ime na nwere ike taa one or two bishops abịa zọ ya ọkpa ebe ahụ ya ka isi wee mara ọzọ na ejekute ndị bishọp. Ai, Chineke, this guy na-ata ahụfụ o. Religion is part of his being and existence. So I'm encouraging them to write what they want to write. As in, I've known about two, three people that they rejected their payment. Ebe a na-achọ ka adị against Falon. N'elu onye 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 ndị na-ereject payment. Kedu onye na-eji ịkwụ mmadụ ụgwọ maka gụ n'elu n'elu fada n'elu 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 Fada Nwebe Joyce na ndị mmadụ reject payment ebe a na-achọ ka adị against Fada Nwebe Joyce? Hey, Chineke, they rejected payment. Who are those three people? Ngụnwa ahụ Fada Nwebe Joy fụrụ ndị akwụrụ ụgwọ ka ha wee bịa kwute ọrụ, ị ghara ịkpọpụta ha, wepụta statement of onye kwụrụ ha ụgwọ. Ee, ngụnwa ahụ Fada Nwebe Joy, ebe ị na-ebikasị aka, o nwere ife ịfụrụ ị na-ebikasị aka, kedu ka ọ ga-esi wee dụ na ịfụzie something anya like onwebụghị ife ịfụrụ ị na-ebigheri aka ka ọ ga-esi dụ na ịfụzie onye akwụrụ ụgwọ ka ọ bịakọta ọrụ, o wee wụrụ na onye a nwere evidence of transaction eji wee kwere ya ụgwọ? Ị ka nọ na Facebook ịnotice onye jos na-anụsị ikuku ọgụsị nsị ọ nga ka ọ ya wee wepụta n'okwu enwe isi m. Jee kpọta mmadụ ịta ha akwụrụ ụgwọ. Imeghe ifere mewukwa arụ. Shame on you na ọnwụ na imeghe. Fada na-akụ asịrị, fada na-atụ ụga, fada na-enyo ala na-enyo ike nwaanyị. Ee, jee kpọpụta mmadụ ịta ahụ akwụrụ ụgwọ. Jee kpọpụta mmadụ ịta ahụ akwụrụ ụgwọ, si ha bịa kwuo against you. Ha wepụta slip. There must be somebody who transfer that money. Disgrace that person. We will never support that. Makwa no insult anọkọta akwụkwọ mmadụ ụgwọ ka o wee bịakọta ọrụ. Iwu onye a ga-eji akwụ mmadụ ụgwọ ka a bịakọta ọrụ? Iwu onye? We are handling you the best way we can handle you. You don't even deserve the attention of Evangelist Ebuka Obi. I will be angry the day he will give you that attention. You don't deserve the attention of Evangelist Ebuka Obi. Or why should he give you attention to the point of ijekwu mmadụ ụgwọ ka o wee bịa dịkọta ọrụ nya? Nke anyị na-eme anyị ife ka ọwụ nke anyị na-arị eyi gị egwu wute eziokwu, because what we are dishing to you is the truth you are running away from without anybody even asking anybody to do anything. We are giving it to you. Even people who are not even Christ, even people who has rejected Christianity has joined their voices in calling you to order. Ị ka na-ekwu na eji akwụ mmadụ ụgwọ. Nghọtago ifu mmata ya asị so n'onye isi ndị na ya chọrọzi ụka ajoinugo voices na ịgwa unu n'anya ukwu ka unu na-egwu Evangelist Ebuka Obi. Onye sị ka a na-eji akwụ ụgwọ? Onye kwụrụ Mathias ụgwọ? Onye kwụrụ Waja Waja ụgwọ? Onye kwụrụ Agbalanze ụgwọ? Onye kwụrụ the likes of them ụgwọ? Ndị ịma na ha ebelieve n'ụka, but ha apụtago sịgụ na kpuo niile eto onweghị ule. Na kpuo niile eto onwe gị ule. Even JPAC, ịma na every morning ndị ụka, every afternoon ndị ụka, JPAC sef ike ya agwụkwuo na JPAC pụta gwa ọsọ na kpụzie na ekpe etemule gị ka nkụ. Onye kwuru JPAC ụgwọ? Isi na o nwere onye akwụrụ ụgwọ? Provide ndị ahụ akwụrụ ụgwọ if sure for you. Anọgata na-akọfu a na-akọ ọnụ efu akọ, makwa na insult. Anọgata isi na-akwụrụ mmadụ ụgwọ ka e wee bịa gwa ya okwu onye ka a na-akwụ ụgwọ. Provide onye ahụ ife niile ị na-akọ. You are just chasing shadows. Eh, nya ka ị afụzi, eh, nya ka ị afụzi evidence. Ịnọlụ, eh, ịnọlụ fụ evidence ya, makwa iwepụta ha evidence ahụ otiro school agbasago. Ịnọrọ ikwe ha ewepụta, ị na-agwa ya n'ọnụ, eh, ị na-agwa ya n'ọnụ. Eh, fada na-enyo ala nwaanyị, fada nwee degree n'ịma nwaanyị yi bra na nwaanyị eyi bra. Fada dị bad, fada dịgodo very bad, fada dịgodo very bad, fada nwaala. Or book of accusation. Onye nke ahụ ka m na-eche ikwusi ya, astandizie m ebubo igbo fada ebubo mgbe aka m use my powers. Which power? By the grace of the apostolic and the prophetic. Ebenebe, which So power? I'm begging you to carry out what you want. What you want to do, do it fast. Enye egwu atụwa gị, egwu atụwa gị. Ọ na-esense na onwe something na-achọ ime. Egwu atụwa gị. Hello, daddy, daddy. Ọ dị mma, sir. Daddy, good evening, sir. Yes, so let us continue. So that you know. O sensewana na onwelu ife na-achọ ime, ịghọtago? Maka nwata na-agba egwu surugede, ọ ma na egwu surugede wee egwu ndị mmụọ. So in his mind now, o feel na a little bit insecure. Yeah, o feel na no nwere something that is about to happen. Ọ chọọ ka o bido mawa ọkwa by saying, megodo ife ị chọrọ ime first. I heard somebody kwuru na the other day na ọ na-ekwu na onwe ndị a chọrọ na na-achọ izi ndị ya bịa gbagbuwe. Ịghọtago? This is unnecessary insecurity you may feel on yourself. Nobody, nobody, nobody. Ịghọtago? Ọkụkọ lụọ ana a na-achụwa ya ọsọ, ya obido speculate ibe maka imegido n'owu imeghite ị ga-emeghite. Ịghọtago? Imegido ị ga-emeghite. Ụjọ na-atụwo egwu, ife na-atụwo ịmara ụma na-agbagharị egwu, ife na-atụwo, and you know that na-egwu ife na-atụwo. Coming from. So, gozie etu a dị. Ndị na-ewe iwe, unu ga-ewegide iwe, obi na-agba. Ọ dị mma, ngọnwa agba na-akpụ agba anyị sendere. Hopeless and unthinking people. Name. Chineke nyere brain. Name somebody na-akpọ onwe fada, hopeless and unthinking people. Look at a reverend father. A reverend father has become so carnal because he want to fight a fellow brother in the Catholic Church. He has become so carnal, so carnal that he can use all manner of word, threat, curse. Eh? Ọ bụzikwa ọgụ ime mmụọ ka a na-anụ, ịpụta ịbịa ka ọnụ. The fact that na onye na-anụsọ ọgụ has never even said one single thing iji wee kwurise, iji wee gosi sef na ọ marị na o nwere ife ị na-ekwu. He has never done that. He just wuru otu ọkpọ na-eti ya na ị na-etipa tipa bu aja aka. Eh? Ị na-eti tipa bu aja aka. Eh? Iwe na-eche eche, i were anus Ngwa n'elu. na-eche. Oge ọbụla ike ala agbọghọ m na-eji ike na ala wee chụrụ gị aja. Eh? Ịdaghị akpụ ike, ị na-akpọ ala. Eh? Oh. How can somebody, ọkpọcha plate number na-atụ asị, you will die if you drive that car? Father Kevin Ugwu je debunk that one, e delete all those things, then kwụsịzie, change. Anakọta onye afọ asị na ewu virgin. Nke a fụwuo naghị ka fụwuo naghị Apụtazi kwụọ ọsọ. Ka afọ. Ka virgin a na-afụ. So onwe N'ahịa ka m gwa unu one thing. Ife a m na-achọ ịgwa unu, eh, jeenu detuo, ejetuo that aspect of your life. Somebody go na ya ejighị afịa na-adụkarịcha against ruo ebe ahụ. Eh, ife ahụ, ife ọ na-admire karịcha ebe ị nọ. But usually when that person is ịfụta n'ebe m na-ekwu ife, asịghị, why are you fighting and condemning somebody you should be learning from? These are the kind of things you see from people who are fighting the anointing they should be connected to. You by always trying to mention that virginity, money, ego, and even inner. What it shows is that those are the aspect of Evangelist Ebuka Obi's life all so much interested in. But he cannot accept it because he cannot accept that reality because he doesn't have it. And Evangelist Ebuka Obi, well, yeah. Why are you always interested in this virginity, virginity? Is it that he doesn't have right to be? If he is and he decide to brag about it, allow him to brag about it. Ibeto bata echi niile decide ya brag na o nwere ego, allow him to brag about it. Ọsọkwa onye ahụ na-ata eze nwere, ọsọkwa onye ahụ na-emeka ọfọ nwere, ọsọkwa onye ahụ na bishọp ishi nwere, ọsọkwa onye ahụ na ikuku ọma nwere, ọsọkwa onye ahụ na wowo na nteje nwere, ọsọkwa onye ahụ na zenko nwere, ọsọkwa onye ahụ na eze iju nwere, ọ gbasahụrụ. If he decide to be bragging about that money, let him brag about that money because o nwere ihe. Yes, o nwere ihe. It becomes a problem ebe onye nweghị ego na-abara gị na o nwere ego, mana onye nwere ego na-abara gị na o nwere ego, isi ọsọ nya nwere ego na onye nke a nwere, onye nke a nwere ngwa nwere. Hapụ ka bishọp onye ọ dụrụ ịbịa gwa ibe eto ị na-abara gị na nwere ego, nwata eze ahụ ị na-akpọ wu ike nke ichi ahụ ị na-akpọ wu ndọga ikuku ọma ha ahụ ị na-akpọ owu ndị ọdụ ụlọ, because na o ruo n'ime competition ego, ọ ha nwa ya compete with him wee gosi ya na o nwere ego. Ọ bụrụ ngụnwa, ọ bụrụ ngụnwa, ịghọtago? Amụrụ m na ife m na-akọwara nkịta na ịghọtara ya, amara aka ịkọwara unu ife ka unu ghọta ya ọfụma. A sịrị m go na that aspect of your life, somebody go na ya ejikọ ha afịa, do always against, do always against that aspect of your life wee bụ onye ahụ na-admire karịcha na ndụ. That person wish no possess ife ahụ he possess, but because na that gift to do somewhere he doesn't appreciate, he will be attacking it like the devil. So what problem does it have with the ego Evangelist Ebuka Obi nwere everyday ego investment ị na-eme? Ee, ife o kwuru na nke a kịta ahụ na oke na ọchụcha na mgbere ka a na-alụrụ ya. The other one, ọsị ị na-eko na ị nwere ego. The other day he compared him with ata eze na ibe eto. The other day, ego nwanne anya ya udu na ego ahụ. It's just that na ị nwere ihe, mana Ebuka nwere ihe. Eh, now that vaji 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 ya wogo na ị na-akpọ, I'm beginning to believe that you are regretting n'ilu zuru nke. I haven't said n'ilu zuru nke gị, but why are, if you are a virgin also, nke Evangelist Ebuka Obi si ekwu na a virgin, it shouldn't be strange to you that nọ na-agwa n'ọwụ a virgin. You can always be nya ị na-afụ no do difficult when you are not that. Among the ghọtara ife na-ekwu, like ọwụlụ na Fada Nwebe Joy maintain lụ virgin virgin ye, he will not see Evangelist Ebuka Obi bragging about being a virgin as anything, because he will know the sacrifice of a man in that age being a virgin till this time. If he knows the sacrifice, if he knows what it takes to be that, why will you be against somebody who is bragging about it? Is it not something to be bragged about? Or the easy? Or the easy dimkpa mmadụ nwere ego, nwee connection, nwee ife niile, he can afford to go on a cruise ship. Nwa nwa nwoke, he can afford to go on a cruise ship bụrụ ụmụ nwanyị 100. He can afford to shut down a hotel in California. He can afford to book a private jet and move with Osharikoko 50 into an island. He can afford to go into the space na hotel Elon Musk je bie ndụ. Is it easy for such a man of power and influence, a man who can make call and things will begin to fall into place, is it easy for such a man to say that no a virgin? If you are a virgin, you will know what it takes to be a virgin. You will not have problem with him bragging about it. You can only have problem when you fail to keep yours and you find him bragging about doing what you could you, you, you couldn't manage to do. Anyị machakwa na ife niile ahụ, mana ọ ka imechi ọnụ. Ịghọtago? Onye kpatara ego ibe eto na brag na ọ kpatara ego, ọ dị ịkpata ego, ọ dịzi mụ na uwe nọrọ etu anyị si wee nọrọ. Ọkwọ na ife ahụ achieve goro ka mụ na agụ na-ata afụfụ since ka anyị achieve, ọ dụrụ mụ na ya izi anyị wee ghara irube n'ebe o ruru. So ọ na after so many years of suffering, sacrifices and commitment, ọ pụtazie taa na brag. Ifugo ebe Coscharis na-agwa you with pride how he got to the position where he is today, ịpụtazie na-asị na Coscharis na ngwa jee mee n'elu na ọnwụ na ọdịzi ọkwa ikekwego na ewu ọgbọ. Ịpụta ị na-asị na ọ na brag ga ngwa nwa kedu jee mee ife omelu. Go and do it na ọnwụ na ọdịzi. Anything you cannot achieve, anything you cannot manage to do, onye mere ihe nwere right ya, onye nwere ihe nwere right sef. Mmadụ na-akọwa ahụ specifications of moto, ese na ọ na-brag, jee gori elu ka ọ na specifications ahụ ọ na-akọwara gị. Ịlike he ọ na ịlike he he ịlike he any achievement mmadụ nwere n'ụwa, you can brag about it. Ọngụ ka ọ dụrụ. Ịghọtago? Pride, pride dị iche by from mmadụ ịda asị na from mmadụ ịdụ proud of ife ọwụ. Pride wu mgbe imemerie ka ọ affectwa mmadụ. Yes, pride wu mgbe imemere ife ahụ affect onye nọ na nkọ, ịma na inwe pride. Mana ọ bụrụ na ịdụ proud of who you are, ịdụ proud of what you have achieved, you have not offended anybody. So if truly that becoming this virgin virgin is easy to you as a Catholic priest, why do you always have problem? Why do you always have problem, always going after that part of the vow o keep? Did you not keep the same vow? What happened? Where exactly did you fail it? Go to him and talk to him. He can advise you on what to do. We understand that it is not easy. Not even a man who is not even under obligation, he is not under obligation. If he likes, he can marry. Nke ya owodo na under obligation. Evangelist Ebuka Obi chi iburu asata onidighi izo ezo, ọchị ịnụ nwaanyị echi niile, onye ezo ezo, ọ nọghị under obligation, and that is also something commendable dị iche from you. At least ngụnwa ịnọ, onye fụrụ ụwụ na hotel ya ada ajụ kedu ife nyanwa ife na hotel, ọ si fi ya ada ekwu ọkwa onye sịrị na ọwụ pastor. But when somebody sees you na hotel, it is not only meant for your conscience. You have come against the law and vow of an institution that is going to call you nye gị ọpụpịa. Ịghọtago? Ịdara iwu. Evangelist Ebuka Obi afọ ya ebe obu nwaanyị echi nwere onye ya pịa ya ịtarị, he nobody will question him. You can only talk. Onye na conscience ya ka ọ dọrọ onye anọba. Have I explained ife dị different from ebe go na nọ? So ọnwụ na ofil na ife a na ọ nọghọ under obligation, but yet na o merie, even when he shouldn't be scared of anybody, yet na o merie. Why na ya brag about it? And if it is so common that you also did it, why are you worried about him bragging about it? Ịghọtago? Eh, ka o nwere ife ịma ya amahọ. Eh, ayo na emego n'ife a oge chelu. Eh? Eziokwu ka anyị ada ekwu. O nweghị ife ọzọ anyị bịa na Facebook ya bịa mee na-awụghọ ebe onye felụrụ anyị agbazie ya olu. Eh, na-ege ntị. So onwere onye bụ nwanyị maka na oyi white. We are all men of God, and when that hour for us to come out and stand, when it demands of us, we come out. Yes, Stephen said it, and when he was saying it, people did not understand. I saw the heaven open. I see this man, he only made the wrong. Only one I got the wrong. I'm not attacking anybody, but we are simply saying what the Holy Spirit has us to say. Mmụọ nsọ nke kere na floor of the 32-story building ebe Holy Spirit a na-agwa gị ife adị. This Holy Spirit that shows you out of thousands of and millions of Catholic priests enwere be anyị, onye anya ukwu. And evil thrives in society when everybody is seeking his own interest and everybody wants to be called a good person. Onye ọbụla na-azụ ụtọ. So, but somebody must bear the card, somebody must sacrifice himself. And Stephen has always been A na-ekwu okwu sacrifices. If you need sacrifice as a priest, wo kedu ife a na-akpọ celibate? Kedu ife unu na-akpọ dị? Eh, kedu ife unu na-akpọ? That is the greatest sacrifice you can do as a priest. Imenwuhe kedu ife ị na-ekwu okwu? Somebody can always be a sacrifice. Kedu ife na sacrifice? A sacrifice bụ nke a gwara sacrifice ya. Ee, mụnwa wụ ele ma na amahọ nwaanyị yi bra, because na ha na-ele nwaanyị anya n'ala. Onye onye na-ele nwaanyị anya in a lost way ya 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 ma ife niile. Regina, ee ee ee, ha lụrụ m ọrụ. Ee, ụmụ ọrụ m niile, 80% of ụmụazị rụrụ m ọrụ, nwaanyị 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 ka ha wụ. Ụfọdụ n'ime ha, ha dum ama colour akwa ha yi wee bịa ọrụ. Ụfọdụ n'ime ha, ha ma amadụ colour akwa ha yi wee bịa ọrụ. Ee, celibacy, daalụ. Ee, kedu ife kedu ife kedu ife nne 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 ememere akwa oyi wee bịa niile nwaanyị anya n'ahụ? Ọkwadịsị da niile nere ala ya ọ niile nere ike. And for you to go to that a area, eh, inwego a level of attention and something n'ebe onye ahụ nọ. If not, ọ n'ihu ka a na-ama mmadụ. Efuala nwaanyị taa, fụkwala ya echi, isi mba, ala awaala Chika, ala awaala Ngozi, ala awaala Blessing. Ee, ọhịa ihu nne nne mụ na ya afụgo mbụ. Oke ngụnwụ nwanne Emeka o. Ee, ihu ha, ihu ha yiri ihu ndebe Emeka afọ ha ama ihu ha. Ọ ịpụta isi na alaghị adụ popular, alaghị adụ familiar, alaghị adụ familiar. Ọ dị ka ma afụgbuo na alaghị asọ nwa ya. Oke ee, kịta ka m fụlụ ihe maka ama na alaghị enwe n'ebe m fụrụ ya. Alaghị adụ ka ala ndebe Okonkwo a na-eme ya eme ya ka fada ya ada agbaghụ na ọbatara be nwaanyị, nwaanyị yiri akwa oyiho bra. A na-ekwu ya ọdụka ya sị na amụghọ n'ala ka o kwuru. Mụnwa ele ma na amahọ. I can't know ọpọn na mụ tolu na family ebe anyị ntolu in the midst of ụmụ nwaanyị five, eh, ụmụ nwaanyị five, yet I cannot recognize a woman using ala. Yeah? I cannot recognize nwaanyị using ala. Mana fada nwere ike ime nwe, fada nwere ike ime nwe. Okotobu. Son of man. Yes, when Stephen was bearing that witness, as they shot their ears, they killed him. They killed him only for them to discover that what Stephen was saying was true. And because of that, what did I do? I in the martial art,. I I quickly remove the next Stephen and put Father Wabeja N'Enugu o Stephen. So that people will not kill me. Nwanụ ka Stephen ka ịma na-enwe n'efu. When my words will come to pass, finish. Because if I continue answering Stephen, they will kill me and I will die. Ọ dị mma. And they will not discover that what I'm saying, that me, I will be alive to laugh at your building castles and California, Tower of Babel, building against the church. No. No. Lụra m ya. When next m na-eje Ngor Okpala, egosi m na ebe a na-alụ the church auditorium, ha ga-ekụba isi n'ana, kụba n'isi n'ana, kụba n'isi n'ana. Ife ịgbaje Ebuka Obi na-agba na Ngor Okpala ahụ, film no be chọọ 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 show workings. Nwanne, building castles, towers of Babel, okpu nwunye, okpu nwunye, ebe ị na-abara gị na ya Reverend Father nyere 10 million. Evangelist Ebuka Obi, what is 10 million? 10 million wụ gift ọ na-ereject on a daily basis. Ịghọtago? Nke ahụ nke mma iweta ego onye nwe agha anya ọghọta ife ị na-eme ọgwa were gachewe ebe niile ị na-ekwu okwu building towers of Babel, but you want money. Isi ebe ijewe America ije chụọ ego. Ee, ị na-eje apostolic work na America, ịfụhụ ụmụnya, ee, ịfụhụ ndị ikeri ọnwụ, ee, ịfụhụ akpa nkume, ee, ịfụhụ akpa nkume, ee, ebe ị na-eje oziọma, ee, ịfụhụ ụfọdụ obodo na Kenya, ee, ịfụhụ ụfọdụ obodo na Kenya. Bịa Zambia ka mkpojewo na George compound. Those are the places ị na-eje apostolic work. Ị mara na ị na-eje apostolic work, ịkwado ijebe Amerịka, ebe ị ma na na-eri dọla, ebe ị ma na ịbatacha n'ụlọ mmadụ pụwa no no $500 or $300 ka ọ ga-eji sị, "Father, thanks for coming." Ijebe Amerịka, ee, ịpụta na Etiopia, ị pụọ na Etiopia, fenikwa pụọ. Bịa ka m kpoje ihu ebe ị ga-eje gasị jee mana ana akụ, jee mana ana akụ na ndị otu, jee mana Ezinifite nya, jee mana ụmụ obodo ebe a, ndị ụma ndị ọgbọ Igbo gbarisicha n'alụ, ndị ahụ n'idiri oziọma, ndị ahụ n'idiri apostolic work. Jee there, that is the places you should be going. Iwere how many million ịgba ticket si ndị na-eje oziọma? Oziọma gụrụ ka ị na-eje? Oziọma gụrụ ka ị na-eje? Ị nidiri ije ebe ya wee pụta ịcrossụọ mmiri, chinye trouser gị achinie wee crossụọ mmiri nya ịbata ebe ahụ, hụ mmadụ ya gwa n'ọrụ Chukwu ka ị bịara ịlụ. Ịghọtago? Ị na-achụ ego mana okwu onye achụta. Unfortunately, you chose America, which is the wrong place. Somebody aconquer ga America, were America tinye na pocket, ọ na-enweghị iwe iwe. Ife na-enweghị iwe wụ na ndị na ọ na-eme iruzi America, ha na-asị ụfada ọ na-eme ịbatazi ifu sticker Ebuka Obi na dọọ ha ha mgbe ị na-akọzi n'elu, ha na-akọ n'ala. Ịghọtago? Iwe expose wee na ha eyi akpa ala ka ọ na ha eyi ha akpa ala, ha eyi shumi ka ọ na ha eyi shumi, ụmụ ha ya dị useless ka ọ na ya dị useless. Ịghọtago? Anyị ghọtakwanara ife ahụ a na-ekwu, building towers of Babel. Ife a na-alụ na Zion, oke n'ọrụ m ide gosi ụnụ ya n'afọ ya ọnwụ ka ibe gị na-alụ ya ọ karịghọ. Ịghọtago? Esi na ị na-alụ ọrụ Chukwu na-enwegazi so many ọrụ Chukwu ị na-arụ. Ifuru ndị na-enye gị ego iji alụ ya ọrụ ụfada nwebe, ifu ndị na-enye gị ego iji alụ ya. Ee. Ebe oke na ngwere ghara. Ebe oke na ngwere. Come the end of 100 days fasting, anyị egosi ya ife oke na ngwere wụ. We will show him ife oke na ngwere wụ. Mma anọkwanụ ground na I go dey on ground. Enwere m ike ịfụ ya ebe okpu face cap gburu hoodie bịa nara ụgwọ nsọ. Ịghọtago? Ehe, Wilfred Franklin, like the missionaries did. Daalụ. Now na ịnọ in spirit. Ịghọtago? Ị nwere ike ịfụ ihe ebe o bu papa's cap, wolu ife kpuchi ihu, bịakwa ịbịa soro ibe eti ya mee na. Ịghọtago? Ka ebirekikwa kọs na-eso nwoke ebe ya kind of thing. Lụmanụ ife ụnụ na-alụ na Ngọkpala, lụmanụ, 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 lụmanụ oke n'ọrụ m ide egosi ife a na-alụ. Lụmanụ ndị ụbọchị ọzọ egosi m ụnụ chọọchị auditorium na afọ ife a na-alụ dị ya. Ịghọtago? Ego bịara afịa, nya zụrụ afịa ọ bịara. Ịghọtago? Ya bịaba. Hapụrụ ndị anya ukwu ha wuru anya ukwu ewuteghe n'anya ukwu. They are kidding. Are kidding. When we see what is there in the realm of the spirit, so if I the motivated, money, it increase by money. Ai, okwukwa money, realm of the spirit ya afụjukwa n'anya. I have gone to the realm of the spirit. Elekeleke. Ai, oh God, talk to me, talk to me, talk to me, talk to me, talk to me. Onye ṅụrụ nkwụ na-aba na realm of the spirit. Ịghọtago? Konji na-ata mmadụ ata. Owo is spiritual konji or physical. Ife na-emeghe usi n'ime, osiho na mpụta. You are only seeing the reaction n'ilo. So when we talk about this realm of the spirit, you can go into the realm of the spirit in any way. O nwere ụdị ụla mmadụ ya ama ahụ, a realm of the spirit immediately. You will begin to speak in tongues. The spirit possess go. Ịghọtago? There are so many, o nwere ụdị agụụ ya agụụ ọgụ. O nwere ụdị agụụ ya wọpịa ahụ ịba n'ime mmụọ. You will begin to vibrate in spirit. Ịhazi afụ mmadụ. Esuru ha ụtara n'ofe egusi tii n'ọnụ, ịbata na human form immediately. The spiritual trance apụọ. There are so many things that can make you. O nwere ụdị ọnwụ isi ya wọ na-awa gị ebe a ịba n'ime mmụọ. A lot of things ka o nwere ụdị break up and heart break. Nwata nwaanyị chọrọ ịnụ ya enye ya ebe a ịba n'ime mmụọ, ịsụba ya kata ya kata ya kata, ịpụọ ịpụọ n'ife a na-akọ. Ịghọtago? So realm of the spirit ya anyị ejizi ya aghọgbu anyị. Is it by money again? Ebe ahụ m na-agwa gị, that money becomes a problem. Enwela video ebe o kwuru na ego anyị enye ndị chọọchị ewere ejere na empower ofu onye, probably ma ndị Amerịka na ndị ọzọ ekwozi enye, ewere ejere enye another person. Nghọtago? Ebutekwa Mercedes Brabus ebi onye a, ebute ji ga-adị nọsị na a na-elego ebi onye a eburu adịghị. Nghọtago? Ife niile a na-ewu ife mgbawa obi, ọ na-ahụ ife mgbawa obi, ọ na-ahụ ife mgbawa obi, ife mmekọ ndị na-agba afa ha sịghị ndị a na-agba afa. Okongwu dibịa achọrọ nke ije gbaa alụmafa wite afa nwebe joy ka ị marụ na ndụ fada nwebe ọya ọdụzikwo. Ee, oke ama m ife mmemme mmeje na nke dibịa afa. Ịghọtago? Mmeje na nke dibịa afa lụọ, gwa dibịa afa, biko gbaa alụmafa ka ị mara na ndụ fada nwebe joy ọdụ. Dibịa afa ya ọsị, ee, afa ana m ajụ ụlọ, biko nụ, ndụ fada nwebe joy ọdụzikwo. Ụnụ afụkwara onye onye nwụrụ anwụ, ụnụ afụkwara onye dị ndụ si anyị na ọ nwụrụ anwụ. Anyị anyị na ana ife afa ya ekwu n'isi yu, ee, maka ife na-emeghu ka nkụ enweghị ife na-emeghu nye ahụ problem. Mana nwebe ya amaghị area ebe problem ya si wee dị. He can picture direction ebe nsogbu ya dị, so solution ya dị very far away from him. Ego, is it by having money? You don't have, you don't want to have money. You don't have, want to have money. Ọnwụ na ị nwere ego, ọnwụ na ị nwere ego, imagine Fada Mbaka ruo Amerịka ojijiela ahụbe mmadụ. Imagine Fada Mbaka ruo Amerịka ojijiela ahụbe mmadụ to the point of ije mana nwaanyị eyi bra ka ọ na oyibo bra. Ọ because of na ị nwere ego ka ị eji wee ruo Amerịka ị na-epiogharị na houses ndị mmadụ. He nke Evangelist Ebuka Obi nọ Ireland, ọbe mmadụ ka ọ na-ala. Ụbọchị o jee South Africa, ọ lahụ be mmadụ. Ụbọchị o jere ebe niile o jee n'ala ọwa, ọbe mmadụ ka ọ lahụ. Ọ maka na ime ha ego. So it is by having money? Ọ because of enweghị ego mere iji wee fụ ala nwaanyị? Maka ọ wụrụ na ị nwere ego, you won't be anywhere ebe ya asịrị free from every kwuagbara nya maka asị na onye ohimiri fụrụ ọkpa ka ọ na-eri. Ọ maka enweghị ego melu ohimiri ji wee fụọ ọkpa gị, wee fụ na nwaanyị eyighị bra, wee fụala nwaanyị alụkọ ọwụ. Mana ya dọba, ịghọtago? I hope, I wish na nwaanyị ahụ nwee CCTV camera ka anyị fụ reaction nụ mgbe ịfụla ala ahụ. It's by the Spirit. It's Otu not by nwa. power, it's not by might. Nke bụ na spirit ya nya buru ọkwefu spirit ya ife ọhụrụ na-ebu na buru buru na ebo gị fabụ gị buru ụmụ wee bugwu naghụ nke mere ebo iburukwonu. Ije ọkọtụba isi belong to Babangida thing, belong even to the Illuminati. Just this rosary ka m eji bụrụkwa mmadụ nkịtị mbụ. Sọ unu ekpere ozi. Pasara nna gị ji na-agbasi manwude m. It's a promise, it's a simple thing. Unless you to repent. Each ime church mee church, but don't use deception with the Blessed Sacrament. No, it's not a tool for you. It's not, Blessed Sacrament is not your personal vessel. I'll still make another video. Blessed Collins, ọ bụrụ na ịmabụghị ka thunder fire generation si eme ya bụ ịgwa nya ihe. What I don't know, you can tell me about. Ịghọtago? Abụghị ka thunder si fire generation mmadụ ọ ngụ ụma. Ịghọtago? Ọkwa otu ife ahụ na-ekwu ịma. Ịghọtago? Ọ na thunder fire bụ generation ka eke isi wee mara ka ọ na-adụ. Ịghọtago? Ọ na thunder kịta fire bụ generation i wee fụ ka o si wee dụ. For example, kịta ọnwụ na generation nwere ego ya sị ezugo generation nwe ukwu onwe unu ego ebe a. It is only when generation has seen chege ka ihe esi wee na-ewichi nchege, because na ịma na ife unu fụrụ adụrụ izi. Ịghọtago? So don't wish me your experience yo. Ịghọtago? Which is that your experience. Ịghọtago? Thunder, thunder ahụ na-agba ụnụ ya gbawa unu. Thunder ahụ na-agba ụnụ ya gbawa ụnụ dị. Eburu na thunder ahụ bịa na my place, my family amara ife thunder. Thunder gba, ọ na-agba na anyị na-alahụ a melodious sleep. Ị na-alahụ ụla, thunder ahụ agba tawararara, ị nọrọ ebe ahụ ị nọ n'ime ụlọ, ịnụ ụda thunder ahụ ọtọ ụtọ na ntị, sweet melodious na ntị. Ịghọtago? Ifubere ebe ị na-ete ndị dụka emekọfa na-asị mmadụ ihe nwe nwe onwe n'ego ebe ahụ. Ọkwa ifụrụ nwe nwe onwe n'ego ebe ahụ ya afụ ya ma onye nwe asịghị ọkwọrụ iyi anya ọkwa private jet, ịnyachacha private jet n'ụwa ya afụ ya ọsọsọ ndị ụwa na-atụ n'ọnụ ya ada eji ụwa ịtụ n'ọnụ were agụ mmadụ iyi. Etu onye na-ata afụfụ si asị mmadụ na ya atawa onwe n'afụ, onye abụla ọnụ si asị mmadụ na si abụ mmadụ ọnụ, etu a ka ngụnwa thunder na-agba ndebe unu si asị mmadụ, because ịma na thunder ịgba some people adịghị easy. Ọ bụrụ na unu na-enwe so easy ya go, let me leave that place. Ịghọtago? Ịghọtago? Asị na ọkwa Catholic, ọkwa Catholic mgbesi private pụtasịsị ọ bụrụ Catholic, ọ bụrụ Catholic. Ya na Catholic ya. Ndị Muslim. Ya na Catholic ya. Muslim ticket available. Ya record golden video ya akwụkwọ ọzọ. Yeah, our attention was called to the fact that people go there, they do benediction every day, carry blessed sacrament around. Onwe ife ihe eme about it. Ọsụkwa ya wụ na ọ na-eme. In fact, ife ọ na Evangelist Ebuka Obi mere ụsọ ehe attention go na draw. Gwakwa ndị ahụ na-draw attention go, they will continue to draw your attention. What you can, don't hunt what you cannot buy. What is the essence of hunting an animal that you cannot buy? That information, you cannot do anything about it. Why are you digging for it? Your attention has been drawn. What are you going to do about it? The moment attention bishop do drawn n'inyere ala nwaanyị ife anyị emeghị ozugbo, that is what it means to hunt what you can buy. Or the moment attention ndị ụka do drawn na-emere ofu ofu ife, ịghọtago, ife anyị emeghị, then I asị, okay, keep drawing our attention to this. But what if your attention has been drawn to what you cannot do anything about? Who made you a watchdog over Zion ministry? Who make onye mere a security man over Zion affairs? Eh? Why do you keep going to hunt the information that cannot do anything for you? There's nothing you can do about it. Ịchọgodo attention no do drawn na Evangelist Ebuka Obi yi white na Kazimas. There's nothing you can do about it. So why are you telling us? Eh? My attention has been drawn. Ịmakwa n'oge ahụ principal anyị Harold Obi gwa ha anyị, "My attention has been drawn," obi ga-eme maka na ebe ahụ attention nye drawn wụrụ ha n'ebe ịdị involve nsogbu ụdụ ma ọ bụ mpaghị ma ọ bụ mmaghị asịghị my attention has been drawn ka obi ga-eme ka onye ma na usu onwe ha ọnụ nkụta na-agba ụja pụtara na-asị my attention has attention wey do drawn na o nwere ụfọdụ ife ndị mmadụ na-eme ka attention ya wee do drawn to you. Eh? Yeah, our attention was called to the Our. fact that people go there, they do benediction every day, You can't do carry anything. sacrament around. Onwe ife ihe eme maka ya. Nwoke Ebuka Obi, Onwe ife ihe eme. Ịtapụtazi abịa sịkwa anyị na ọ bụrụ onye ụka chọọchị n'ọnọdụ. Ọ gbasaghị. Afọ a na-ekwu egosi ebe afọ a na-ekwu dozu Illegitimate masses and Zikwana onye na-adọrọ attention, onye weta ahụ video, mana o wetakwana ahụ video gụrụ ka ihe ma abatị. Ịmara onye ahụ na-adọrọ attention to that, zikwa onye ahụ ka o weta ahụ video evidence. Receive display of the Blessed Sacrament. You use ife Catholic Church wee na-promote your personal thing. Imesi ya ide si n'azụ gobide ndị fada to and now manipulate everybody. Fụbọọdụ ife You will suffer. ịtaba na And afụfụ. suffering ga-abụ Hey! ị ga-eji ego agha. Isi nkwọcha, isi nkwọcha, isi nkwọcha si ebe a ga. Eh, isi nkwọcha, is it not suffering on its own? Mmadụ bụ ọmarịcha isi mbụ nọkata isi ekwọcha rigide na-achọ iri n'azụ, were isi nkwọcha na-achọ ịkpụ galazi ọhọ ihe shestin okwute eke ọkpọ kịta ọgbawa ọbara agbawa. Ị na-agwa mmadụ ya wee suffer. Nwoke mara mma dụka ekerese, nwoke sapangari dụka nwoke, ka ị na-asị ya wee suffer. Ee, oderigbo dị na nwoke, every man's dream, including ụmụnne gị, ka ị na-asị you will suffer, you will suffer, coming out from a suffering mouth. Eh? How can you declare what you are passing through? You don't have power to do that. Eh? A na-enyere ndị ụka, a na-enyere ndị ụka ọkwa nwanne m nwoke o. Onye ndị ụka sọrọ isi fada isi nkwọcha. A na-enyere ndị ụka ọkwa nwanne m nwoke dị mfe ahụ. Bịanụ kpọrọ nwanne unu nwoke. Anyị Chineke mere unu mmadụ ebere nwee ife mmadụ anyị afụfọ. Onye a na-awa ozi Katọlik ma nye jere eluigwe, onye ahụzi onye Katọlik ma nye jere eluigwe. Everything about going to heaven as for we Christians is all about being a Catholic. Ọ ife ma ya afụ your attention has been drawn to. Are you not suffering? Isi nkwọcha ị nwere ntutu ịchọ egosi m unu picture ebe ntutu onye amalụ mmalụ chicha ifu ya ọdụka fine boy. Ọ afụfụ iri onwe ya igbugbu ịda atụ onwe ya afụfụ, suffering himself mentally. Onye o nwere ife a na-akpọ ndị medical doctors in the house ya aghọta na o nwere ife a na-akpọ canarius esquiet dị ya n'etiti isi ebe awụnye agbawalụ gbawa wee excrete ife a na-akpọ canozite emblem. Ọ ife awụ ife na-akwọchasị ntutu mmadụ nke ya adụgo too much. Mkpọbata a na-enyere ndị ụka n'ọnwa ọ nwanne m nwoke dị ife a. Ọ nwoke dị ife a. Isi nkwọcha and ife na-eji agbawa ife ahụ a na-enyere ndị ụka. Ezugo ka e wee na Nsogbu adịghị, brother. A sịrị m na fada nwebe joy nwanne m nwoke ka ọ wụrụ. O wee gba agwa gị ericha na onye ụkpọ ka ọ bụ. Mana agwara anyị na onye ụkpọ jee paakị admit kwuru na ọ ma onye ọ na anya nya ya wụ schoolmate. Ịma na o wee ihe m chọrọ ịgwa gị, ee, mgbe ihe a na-eme, onye nwe onye nwee ego, gị na mmadụ na-achụ ego, onye ahụ buru ụzọ nwee ego karịzie, ị na-asị mba na ọ dị ka ọ gwọrọ ọgwụ ego. Anya ka a na-ekwu na nwata akpakarị ibe ya na nkasị na ọkpara ya n'ajọ ọfịa. Ofu ihe ahụ ịfụkwara na dị ya, ịghọtago? Yes. Ụdị force so Ebuka Obi ọ kụziri ma ndị nwanne na-enye mmadụ blessed sacrament n'ire surprise. Ha wee na-asị blessed sacrament anyị na-ebu ya ebu na-agọzi ya, kedu ihe ụdị force onwe ihe a anya ka Chineke ji wee sị na ya bụ ama ama amasị amasị. Ịghọtara? Onye ya agọzi ka ya agọzi. Onye ọ emere ebele ka ọ ya emere ebele. Si ewu n'anya ọkụ so eblem na ha ọ bụrụ na ebu blessed sacrament enye Ebuka Obi ụdị ike e nyere ene ka ka ọ ya adịghị na na how many years you spend na university ka ka ọ ya adịghị. Na how many years ya Ebuka Obi ọ gụrụ theology na seminary? Ọgụ ọwụ. Ị na-aghọta ife a na-agwa gị na na-esikarịrị. A na-enyere ndị ka ọ kwadoro meri n'ofu ọkpa tebụl ahụ nwere. Esi na ya akwarisi ofu ofu ọkpa afọ n'abalị ya. So hapụrụ tebụl a ka ọ ka nwee ofu ọkpa. Mba, ihe m gwara gị ha bụ, ọ bụrụ na ọmụ bụ fada, ihe kpe na-eme ga-adị na-eme ihe ka mmadụ ji spend ya how many years na theology school, ewepụbe ya akpa, ọ na-agọzi oriri nsọ, mana were ụwa nkwọta ike Ebuka Obi, ọ bụrụ ọkwa ọdịnarị evangelist. Ebuka Obi akpọkwụghị onwe prophet or apostle, ọkwụ ordinary evangelist. Daalụ. Na-akpụ Daalụ. ike ọ bụzie nwa ezugo echizi Ebuka Obi fada nga ya emezi. Egwu nke bụ nsogbu adụnụ. Ọ bụrụ na echiri Nke bụ ọ bụrụ na nwara nwa chie Ebuka Obi fada, ndị Rom ya abịa goro Ebuka Obi. Because ife a na-achọ ka akọwala anyị ife awụ ka akọwaziela anyị importance of fada na-asa abụ mass, fada na-ebu holy sacrament. Imagine, ọ wụziere echiziri ya fada, ọ na-asa abụzi mass ya, na-ebu holy sacrament ya, wee wurukwa Ebuka Obi ọwụta. Ịma na ọ bụrụ na echiri Ebuka Obi etu esi echi fada Mbaka Mbaka ma ọ bụ fada Ede na Ebuka Obi yara na ihe ọya abụọ ọ chịrị ya n'Igbo niile, ma Rom ojide ha n'aka, ojide Rom ma pope n'aka, na ọ bụghị nke a abụghị ọkọ ojide ya n'aka ọkwa, maka na echiche ka o ji na-akwanyere ha ugwu a, na-akwanyere ha ugwu a, ma ya dịba ka ọ bịa dịka Eziokwu. enwe amaghị ya. A na-enyere ndị ụka. Daalụ, nwanne m. Anọ Daalụ. n'otu na anyị nọ na-enwere aṅụrị, ịghọtago, ịbata Hey. live obi na Ọ na anọ nchi nchighata Lagos ọzọ dị ka m bịarute side onye negharị anya. Bịa nene na Ee. kwuru ebe m bi. Ee, apụrụ m echi, apụrụ m from Lagos, mana m na-echighatakwa Lagos echi niile. Ee, ihe a bụ na n'ime compound m ka m nọ ihe a na. Oo, mbanụ, mbata Lagos ozugbo m ma atụ down ka m bịa negharị anya. N'ụwa ala udo. Ngwa. Gaa daalụ. n'iru onwe ya na-eme. Daalụ o, daalụ hinne, daalụ hinne, bye bye. Ọkwa ụnụ fụrụ ya, nke ahụ eziokwu ka a na-enyere ndị ụka kwuru ebe a. A na-enyere ndị ụka sịrị gochọn na onye ahụ onye ụkpọ ọ na ọ na JPAC a confirm goro anyị na onye ahụ onye ụkpọ. Anyị aka asị na onye ahụ onye ụkpọ because this man cannot be onye Nnewi be anyị. He cannot be onye Nnewi be anyị. Ndị Nnewi ahụ ekwo ekworo. We appreciate gift when we see one. Yes, what you resist will flee away from you. Onye kpatara jefu ndị a na-eme onye ha afụ na nwere ego, ha sị na ọgwụ ego ka ọ gwọrọ ụbịam na-anọ n'ime ha. Oge ọbụla ha afụ na ha na-investigate the source of your ego, jee nene ndị ahụ ọgaranya ọhụụ na wo ọgwụ ego ka ọ gwọrọ. Ife onye ahụ ọ ya gbani mbọ, ọ ya hụzuru nwu, ọ na-suspect every movement bịa na nke ifu ya. Agụụ anụrụ setụrụ, ọ na-agụ. Even in agụụ ha na-enwe pride, even in hunger ha na-enwe pride dị egwu. Ka anyị gabakwa n'iru. Ndị fada A na-enye ndị ụka. Daalụ hinne, my brother. na-eme etu a na manipulate everybody. You will suffer. You will suffer. Ga-abụ ị ga-eji ego a, ị ga-ebu ihe na-ata anụ, mana ọbara ga na-agba gị Kai, n'eze. na ego a ọgụrụ ka ego a mere this man. Biko, ọ bụrụ na iso na group ndị chọrọ ka anyị contribute ego for Fada Nwebe Joy, za present ka anyị contribute ego chenye this man. Money, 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 money. Ị ga-ebu ego, ị na-ata ahụhụ gụ na ego. You build mansion, is it about money? A na-akpa ego, a na-empower ya, I nwee pride wee maka ego. Is it because of money? Ego cannot do this for you. Money cannot do this for you. Is it all gonna too much? Yeah, now we have known that the problem is money, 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 money. Yeah, ka anyị contribute na ego, anyị contribute ego ka anyị nye fada. Anyị gotara ya face cap, okpuwe face cap ahụ, ịghọtago, okpuwe face cap ahụ n'isi. Mgbe ahụ obi aṅụrị ya abata ya n'ime because of that money, that fluid ngwarụgụ hetere akpụ akpụ na inu gbawarụ n'isi gbagotalụ wee na-asachisi ebe ntutu na-epu ya. Eji nwayọọ mmadụ wezie ka manu, mmadụ wee ka manu, mmadụ wee ka manu. Oge o eji wee kpuo okpu ahụ n'isi fedu ka ebe one month ma ọ 2 months, ntutu ya epuchie ebe a adọkwa ka anụ ahụ mmadụ. O nwere ndị bụ ife ahụ natural, mana nke ya bụrụ natural, nke ya ewu, nke ya ewu, nke ya ewu obi akpọ, nke ya ewu na inu wụ ife butere nke ịchọ ego. Ịchọ egosi ngụ video ebe o bughị isi nkwọcha ya. Ịchọ egosi ngụ video ebe o bughị isi nkwọcha, i wee ghọta ife m na-agwa gị. Okay, Fada nwe, Fada nwebe, even people reject kwuru na ego ha. Ụfọdụ sokwu na ha ya enye ya ego ha. Ịnọ n'afụfụ o. Ịnọ na nsogbu. Don't eat with the sacred things. O nwere ndị mere trust. You want to be a priest, you go into the same. No be nwanyị. Ọ dị mma. Ọ bụrụ Catholic Church, this time you go become priest as if na nwere anything I dey use for not having all those material things. So business is very big. Ọ sịrị o nwere anything ha na-elose by not having na ọmụ dịrị ihu jee were fada. O wee sị as if na o nwere anything anyị na-elose without having those material things. So Fada Mbaka ahụ a priest ka ọ wụ. Kelee material things ya sị na o nweghị. Ebube Mmụọ Nsọ fada ọhọ a priest ka ọ wụ. Kedu ife ya sị na o nweghị? Ọdọ mmiri ọkụ na-ele ele, fada ede ee odogwu dụra fada. Kedu ife onwe ịchọ ka mkpụsị ahụ? Fada Chidoluo moto dịra. Fada Chidoluo gbafe ego na nke ebe a ihe eche na a minister nwere ebe ọ na-eje. And so many of them, enwe so many reverend fathers, their call to ministry mepere ụzọ. A lot of them will still go far. Nke wu because of bitterness ya eme people ha na-distance onwe ha from you. Ị na-ata ahụfụ, iche na fada niile na-ata ahụfụ. Even ị bịa na Nnewi, ị bịa na Nnewi be anyị n'Uru Agụ, ndị fada niile echiri n'Uru Agụ, Louis Carter, Sir Louis Onwugbenu is taking good care of them. A lot of them are, if ha, they are comfortable, living a good life. Ngụnwa na-ata ahụfụ. Onwere onye fụrụ potential in your calling? No, none of them, eh? If not, you will not be wandering this way, you will not be suffering this way, to the point na fada dọka ya eji afụfụ anya isi. Who brags with afụfụ? Eh? Ebube Mmụọ Nsọ pụọ ebe a na-eje somewhere, ịgbafe convoy ya n'ụzọ, iche na governor. Is he not a reverend father just like you? Na ọ bụrụ na being father is all about rejecting material things, yeah? Mana ịbịa na convoy Ebube Mmụọ Nsọ, ịfụ Land Cruiser, ịfụ Hilux latest model, ịfụ ụmụ latest model, yeah? Ịfụ Fada Mbaka, o buru ezigbo Hilux, buru moto na-ebi ndị mmadụ ebi. Fụọ moto obiri Gozie Okeke, fụọ obiri Gozie Okeke wu Lexus 350. Ime ego na a na-ele moto ahụ, yeah? Ọ na-eji 30 million, 40 million, 50 million welie na-eje akwụ ụgwọ hospital bills. Yeah? The other day, o nwere ndị foreign expert ọ kpọtara ka ha lụọ 500 bed capacity hospital n'Enugu. O nwere akwara afa yogurt, o nwere akwara afa water, o nwere a lot of things. Is he not a reverend father? Ife kwara ụghụ ịya ada ayọ Chineke nye nye grace ka ife a gbachighata ahụ n'ahụ. Ị nọrọ na-akọ, ị nọrọ na-akọ akụkọ. Ịgba ọgwụ ya ọgwụ. So mụnwa bụ Stephen. Ogburu nnọọ Stephen. Ọ ka mma ka o si onwe onye ghọtara ife ị na-ekwu. Ma ndị Catholic priest ibe gị, onwe onye ghọtara ife ị na-ekwu. Ngụ the only Solomon, Solomon nke gị ahụ, Solomon nya ahụ, the wisest king, Solomon nke gị ahụ, ee amamife mmakpọ Solomon nke gị a. Only few. So practice is the pastor. Dear Father, so that God can kill me and protected. Onye ya egbu gị? Grace of the veil. Onye ya egbu gị? Onye ịnọkọta nnọọ achọ ụla teta n'ụwa were ije egbu fada nwebe joy lọlọlọ ịgba na ngụgwa na onwe elu ike gwụkwuru gị. Nọkọta nnọọ achọ ụla na teta nnọọ, ị na-ejezi egbue na onwere ife ọ nọchiri gị? Ị na-eje egbue na a threat to what? Ị na-eje egbue na ọwụ onye ka ọwụ ihe ejije ije gbue? You are committing sin. Chi ilukwa n'ụbọchị ikpeazụ, anyị apịakwa gị ịtarị for committing, anyị apịaghị ịtarị for committing igbu mmadụ, anyị apịaghị ịtarị for unnecessarily committing the sin of igbu mmadụ. Eh? Ịghọtago? Such people, ị na-anọkọta, even ndị na-egbu mmadụ fụrụ asị gaba ebe ị na-aga a na-egbu ugonu egbu ogu adịrị anything wepụrụ anything ndụ ịdụ adịrị wepụrụ. Ịghọtago? Ehe, so onye na-asị na ọ bịara igbu, ọ bịara igbu na gụnụ mere? So, Chukwu gozie unu. Ndị isi dị mma, ndị isi na-adịrọ mma, ndị unu. Ee, amụdụ m ndị ya na ya na-ada anọwa ekwu ife a. Kedu ife a na-awụkwuru oziọma ka ọ na-eme? Ọbịa izi oziọma. Ee. Oziwe ndị ọgwa ha, biko nụ, na ozi ọma anyị nke taa wụ Evangelist Ebuka Obi of Zion Ministry. Obido kọwa akụkọ ụwa ya, obido kọwa akụkọ ụwa ya. Ọ ka mma ka o ji wee sị nọ few people, few people ndị isi dị mma. Ya wụrụzie na the whole entire Catholic Church, not only few people ka isi dị mma. Ọ ife ọ na-agwa ma ụfọdụ ndị fada ibe, ịghọtago, ma ụfọdụ ndị fada ibe ka ọ na-agwakwa n'ugwu na ha awụ ndị isi adịghọ mma. Ọkwụ ife ọ na-agwa gị, ma ụfọdụ ndị fada ibe ka ọ na-agwakwa n'ugwu na isi adịghọ ha mma, because few people are. Are you telling me that na the whole Catholic authority, look at even Lagos State Diocese, Catholic Diocese, eh? Even Lagos State Catholic Diocese afụ ife ị na-afụ, eh? Eh? Afụ ịghọtago, afụ ife na-afụ n'ọsọsọ ngụ nwere anya, ọsọsọ ngụ nwere anya. Oke efu message kịta mmadụ sendere, eh? Onye sendere ife a, sorry, I will not mention your name. "Good evening, Ezugo. Please, I need your help. Please, my name is Okwafe. I'm into aluminium windows and doors. Please, can you connect me to work in, at Zion City?" Ifuru ya onwe kịta, let's assume na m nwee power to connect this person to go and work there. Are you trying to tell me that he has not been empowered? Are you trying to tell me that God has not given him money? Are you trying to tell me that he has not benefited from the ministry and call of Evangelist Ebuka Obi? Is that what you are telling me? Alụmakụ niile ahụ a ya alụ na more than 50 to 100 buildings, owofu onye ya alụche, ọdụ mmadụ 20 ya alụche. Contractors nọ na that do above 30 contractors. That is excluding ndị na-alụ ilo, ma ndị na-alụ gutters, ma ndị na-agba fence. I am talking about those building. Eh? Tiles niile anyị amụ ebe ahụ, owofu onye ka anyị ego ọha ofu onye. Plumbing materials niile anyị ego ebe a, ranging from sink ma shower ma ife niile, ọwa ofu onye ka anyị ego. Furniture work anyị alụ ebe ahụ, ọwa ofu onye ya alụ ya. Onwe ha ọlụ a na-alụ na Zion ahụ, ọwa ofu onye ọ ya bara ikwu bara ibe ya ka ị nechala anya na-asị na ife ahụ, a project that is more bigger and more weightier than your entire call as a minister. Yeah? That project nwere potential, yeah? Nwere so many potentials, yeah? That in the next 100 years your call as a minister cannot outsmart what that project can be able to do. Even as a layman, oh, he has brought value. He has brought value. Ị ka nọrọ na-ekwu okwu. Where are you adding? Where are you adding? As a priest, as a layman in the Catholic Church, Evangelist Ebuka Obi has been able, even the real estate merchant and guru has not been able to do within the shortest time. He has been able to, within the shortest time, give value to Anangotala from 70, 100,000 to 5 million, 4 million, 8 million, 10, 15 million. Ndị obodo nwezi ndị chọrọ dị ile ana ha ele ana ha ziche nwa ha obodo oyibo. Ife mara ife na-eme ego a na-abata n'ime obodo, ọ mmadụ menwulie enwe god na-asị na ebe ahụ wụ ụchụcha na ngwere na oke ka a na-alụrụ ya. University gbadata there. Evangelist Ebuka Obi and the Zion cannot build enough hostels because na a lot of ụmụ ụmụnne anyị ndị n'obodo oyibo ya akpọnata ụmụ ha na Nigeria, ha na-eje university na Ngor Okpala. Ịchọọ ịma ha ụfa, jee na Bishop Ụzọdike, iruo na Bishop Ụzọdike Memorial Seminary, All Hallows, All Hallows Convent, jee na school Egbe m Nsọ nke adị na Mkpọ, iru ebe ahụ ife ụmụazị esi obodo oyibo kpọnata. Jee na school this woman nwe Sisters Fellowship dị na Mkpọ, iru ebe ahụ ife ụmụazị esicha Lagos ma Abuja ma ugwu Awụsa ma obodo oyibo kpọnata, ha na-agụ akwụkwọ ebe a. Jee na University Madonna, iru ebe ahụ fụ ndị kpọnatachalụ ụmụ ha from obodo oyibo ma different places, ha na-eji akwụkwọ ebe a. Nke Zion ya awụ ya, nke Zion ya awụ pụrụ iche, nke Zion ya awụ pụrụ iche. Ịpụta na Ngor Okpala, ụmụazị from different places ya nọ na school na Ngor Okpala. Evangelist Ebuka Obi na ndị Zion anyị alụcha hostel ụmụazị ya ebi? Ana m ajụ ha ajụjụ, ha anyị alụcha hostel ụmụazị ya ebi? The answer is no. School ya provide hostel nke ha, ya provide ya lodges ndị ha, ya provide. Many people abịakwa rụọ nke ha, just like Igbariam. Igbariam nwe school hostel, Igbariam nwe school hostel, mana individuals bịazi rụba rụba lụchisicha ebe niile. Kịta imepe restaurant na Igbariam n'Owerri. Look at Unizik site. Without that university, kedu ife ya dị eme na Unizik site ahụ ka nna jụ? Look at Unizik site kịta, onye ọnwụna nna ka nje gbara na Unizik, even na tem site ahụ, o sikarịghị ike na-efu a plot of land 50 million. Yet ndị mmadụ na-eje agba a na-alụ ụlọ, na-alụ ife niile, na-alụ ife niile a ka mmadụ nechala anya sịghị na ọ maghị ife Evangelist Ebuka Obi wedata na Nga Ọkpala. I want to once more discuss that project in quote on na a different program this night. So stay tuned so that you can follow. Ka anyị kụzielu ha ife ha amaghọ. Yes, enwere so many factories. Ịbata na Nnewi, Chikason Village so na ya ife a na-akpọ industrial estate ya wee bịa ifu more factories owned by one person in one area than anywhere na Anambra State or Southeast. Can you tell me the impact of that Chikason Village apart from workers na-arụ ọrụ ebe ahụ? What development can siting a factory bring if not production of goods and services? Onwego distribution channel. Somebody can come from Ugwu Hausa bịaruo ebe a goro ngwa afịa. In fact, the person doesn't even need to come from Ugwu Hausa before we goro afịa if we can buy goods from here to China. Ekele ọrụ eke enye ndị ebe, enye ndị ebe a, onye mara ụzọ ebe o si a contribute, ọ na-contribute. Ịghọtago now? But university and this Zion kịta, ịma mmadụ one na-esi obodo oyiwo abịa Zion Ministry a na Victory Estate? Ịma mmadụ one? Ana m ajụ gị ajụjụ. Ịma mmadụ one na-esi obodo oyibo abịa ministry na Victory Estate ebe a? Eh? Do you know that na those people ya were na-abịa? Let me leave it here. Ịghọtago? Stay tuned this evening, this night. Let us discuss about Zion project na Ngọbala ka anyị kọwalụ gị so that you will appreciate the reason why ihe eji wee rebuke onye a na-asị na oke na ọchụcha na ngwele ya ebi ebe ahụ. Ife awụ okwu ifele, ife awụ okwu onye anya ukwu, ife awụ okwu onye enweghị ifele, ife awụ an ungodly word from an ungodly man. Hapụ akwa, eyipụ akwa ụkọchukwu a na-eyi, yipụ akwa fada a na-eyi. Gwa gị ife eji akwa wee yichi. Agwaghị ife eji akwa wee yichi ịgba n'aka. Now one is manifesting. He is manifesting everywhere. Ana m afụ the where ya onye a anọ. Ọtụtụ nwere ike ịtụgide tụpụ ya from being a Catholic priest. Oge ahụ ọ join ndị dụka Fada Angelo ha. Ịghọtago? Maka Fada Angelo e believe na ọwụ na-achụrụ ya achụ as a fada, na o nwere ebe agwụ nke ebidoro megide ife wee ruo ebe a gwara ya, "Ọga, go, we don't need you anymore." Ụbọchị ahụ isi na mmadụ emeghị ya ife a na-alụ na Nga Ọkpala, ịmakwu ndị lugoro ụlọ elu because of Nga Ọkpala. Ị na-asị na oke na ọchụcha. Ị consider the millions of other interest that project na serve? Eh, ị consider the millions of other interest that project na serve wee na-ekwu na oke na ọchụcha na mgbere ya ebi na ese na ịdụ wicked? Eh? Eh? That project nwere currently more than 2,000 workers who are working there, feeding their families and making a living continuously since over one month, and they are going to be there for how long? Emekwa mgbe ebidoro ọrụ ebe a, right from mgbe emerụ the other 100 days fasting, ego ababana na that site, ehipụwe n'ego na that side. Inecha anya okwu nwere ndị na-arụ ọrụ contract work ka ha na-eje. Are you going to tell me na that contract work ha na-eje n'ọrụ ọrụ o wee wuruzie ọrụ nwere the capacity of turning the fortune of an Igbo, building the economy of an Igbo? Eh? What else ka people na-celebrate? Ịda alụlụ ịda the building of real estate, iche nọ real estate ọkwọrọ nrụ ele m were ego ntị na akpa ọmụ na ihe eke ya eke. Mana ife eji wee na encourage enye gbaratara to South East wụ na ego ahụ ya dey circulate right from purchasing of that land. to doing survey, employing lawyers who are going to do this, surveyors will be employed, building contractors will come in, architects unu will come in, cost of materials, laborers, everything. Ego ya adị circulate na-aba na akpa ndị mmadụ. Onye kpọrọ afịa, ọ na-ele. The more houses you build, the more money that enters people's pocket. Ị nọrọ na-akọ akụkọ, ị nọrọ na-akọ akụkọ. Eh? A na-agwa gị na Adeboye ka Oyedepo na-alụ 100,000 church capacity, ị nọ na-ekwugheri. Eh? Which factory na ala Igbo can produce the amount of empowerment that project ye produce in 5 good years or in 10 years? A na-agwa gị about multi-million naira project that will empower and make a lot of people millionaires and billionaires. Ị nọ na-ekwugheri. Even onye ahụ weta that money, o werekwa that money je invest kwa somewhere, o invest kwa somewhere, o nwere ike create kwa employment on its own. Ị nọ na-ekwugheri. Eh? Let me end this program here ka anyị zuo ike, ka anyị wee chigata ọzọ nke na-abịa n'ihu ka mma. Jeenụ gwa Fada Nwebe Joy na Ezu gosiri ya gono. There will be no peace for the wicked. There is no peace for the wicked. We will ensure that he will not have that peace. Ịghọtago? Gwana ya na ọmụmụ kwuru ya. Ụbọchị taa maara anyị mma. Daalụnụ.